ụtụtụ ọma. Nwanne nwoke nweze osita daalụ. Ya Igbo bụ Igbo, ekene m unu. Ana m asị nke onye chirikwa nye zere o. Anyị abịakwana ọzọ n'ụbọchị tata bụ ụbọchị afọ ana, nnukwu ụbọchị n'ala Igbo, ụbọchị anyị ga-echeta afọ mụrụ ụwa. Ị bụrụ onye Igbo, were oche gị tukwuru ana, were ife ị na-eri, gee m ntị n'onu ka anyị zie unu ozi ọma maka ndị na-amara ya, ndị mara ya nyekwe n'aka kọwabakwa na ọ bụ ihe anyị na-ekwu ka ọ bụ, maka na ndị jọrọ njọ nọ n'ala Igbo erika, ndị na-eme ihe ọjọọ n'ala Igbo erika. Ọ mgbe i bidoro wee mara. Biko osita Nwachukwu, osita dị ma ọ dịbara gboo, biko ọ bụ na voice m na-apụta ọfụma, biko dịka ị ka nọ, biko mee ka mara. Oke isi na YouTube awọchị Nwachukwu, daalụ. Voice m ọ na-apụta ọfụma ebe ahụ? Ọ bụ na ọ na-apụta ọfụma ebe ahụ, biko ka ime ka mara. Biko just dele m na voice m na-apụta ọfụma. Okay, wow, very sound. I don't need to I don't need to ask again. Ọ na-apụta ọfụma. Nweze daalụ. Nwachukwu daalụ. Chizọba Peter, good morning Nwachukwu. ụmụ Chineke o tekwana. Ama m na udo dị na ndụ unu bụ ndị chọrọ udo. Onye kwekwana ka ihe ọjọọ ma ọ bụ ihe Naijiria na-eme anyị tinye gị na ajọ ife, maka na ihe ọbụla i mere bụ ajọ ife ga-abịara gị ụgwọ. Ọ ga-abịara gị ụgwọ. Ya Chizọba anyị niile n'ala Igbo, Chizọba ụmụ Igbo niile bụ ndị na-eme ihe ọma, ndị ahụ niile anyị na-agọrọ ọfọ ka ụwa ha bụrụ ụwa ọjọọ dịka ha si echere anyị echiche ọjọọ. Ofu na omebego since m na-ekwu okwu maka ihe gbasara Igbo, na-agwa unu dat na ije n'obodo a nọ kịta na ahụ bụ Germany, ịmakwana na nka na-amụ asụsụ ha sị na ọ bụ na ma asụta ha asụsụ ha na mama nso na ihe na-eme na sistem. Ọka ịma na asụsụ amaka, asụsụ Igbo mara mma, ịghọtago. So mbịakwa ha na ihe katara m obi nji ekwu okwu asụsụ Igbo. Ịma na ndị Igbo, ọtụtụ ndị Igbo ifu na-eme ajọ ihe amara Igbo, amara asụsụ Igbo. They was not integrated with Igbo language. That is why ịbịa na platform ha na-agba ọsọ, because they want that place they will be understanding what you are saying. Mana ndị dị ka anyị agbasaghị anyị ihe uju gbasa anyị, maka na asụsụ anyị bụ ndụ anyị. Nnamdi Kanu kwuru okwu sị na onwe mgbe strọgụl agaba ruo, ọ bụrụ n'onu, ọ bụrụ na ịma ha azụ n'onu, ị ga-enwe problem, because na onweghị obodo njiri kemgbe nna kpali n'ụwa niile ka ha hapụ ịdị na-akpa asụsụ ha nke mbụ. Mana ịbịa na be anyị, ebe na-asụ Igbo, otu a na-asụ Igbo, na onwe ndị ọ na-afụ, yotago, onwe ndị na-asụsụ ọnụ English na ihe niile abụrụ abata Igbo. Ihe niile bụ abata Igbo, about my life. Biafra is all about Igbo, about my life. Nigeria is all about Igbo, about my life. Christianity, religion, every religion is all about Igbo. I do things about Igbo. Amara m onye na-emere for. So ịbịazi n'ala Igbo na-ekwu okwu, inweta nwaanyị nkwọ, inweta ohe Nsụka, inweta mmaji, inweta ụmakashi. So o nwere ike ị na-eme nke gị, mebe nke gị na asị na otu aka ọ dị njọ, ọ ga-adị mma. Ebe onye ọsọ ruru onye ije eru ya. Omenala Igbo ga-adị, asụsụ Igbo must be great again. Yotago, ọ bụrụ anyị sịrị gị jee buru ụzọ mụba oyibo niile nọ mgbe enwezuru n'abalị n'ọnya mere unu jada efili na ọ bụrụ otu anyị si eje ka o kwesịrị isi dị. So nwanne m nwoke daalụ na ụmụnne m, ya loud and clear. Ya obi dị m mma na ọ dị loud and clear. Ama m na o nwere obere noise ga na-eme cheke mana ihe niile a nwayọ ọ kọmputa m na-ebi ihe niile a. Yotago, anyị gote kọmputa ọzọ mana ọ ga-emechi akwụkwọ, ihe niile na-adị mma. So Chizọba ala Igbo, ụmụnne m aga m agbapụ ya ọsọ maka na mụnwa ama nota aka ebe a. Ma nota onwe onye chọkwara join, o klik the link m gbanyere ebe ahụ, o join ya.
maka na ma nọkọ ebe ọ bụrụ 1 hour maka na o nwere nwanne anyị nwoke from American mma anabata anyị na ya ga-eme program ya na Obinwanne ga-eme program on ọdụkọ ebe 3-2 I think so ebe 3-2 Biafran time anyị ga-eme program so dịrị njikere maka na kịta na anyị na-eseti the record straight anyị na-ekwu ya ka ọ dị enwere ike ha ma ghọta ya na mbido mana njedebe ha ga-aghọta ya na nna m agwago m follow the right way and forget the rest for him ịghọtago ị ga-emecha afọ eziokwu ọ June a bụ 6 months nyere ndị niile na-ekwu okwu Biafra n'ụzọ ọjọọ ịghọtago this month gwo ha na-abalị July then ịfụbazie mpụmpụ dị iche iche anyị ama sọpọtụzi ha jiri aka ha mee ka chi ha so gwa ha so ihe anyị na-asọpọtụ bụ ndị Igbo na-asọpọtụ ụmụ Igbo na-asọpọtụ ihe niile gbasara Igbo ya so ọ bụ na ịbụghị onye Igbo mana mụ na gị enweghị mmekọ n'ihe gbasara Biafra so aga m agụ Igbo before m gụọ Biafra adị m agụ Biafra before Igbo so onye a bụ ihe ị ga-amara unu maburu ya ama so nna m gwara m na mmara nke aha m mara mma sie ya ike so ọ bụ na ka m wee mara ihe dị na Biafra iji sie ya ike ihe m ka mara bụ Igbo amara m Biafra ọfụma Biafra abụrụ ya nyere m ndụ Biafra abụrụ ya ga-enye m ndụ o nwere ihe Biafra ji ka ime na ndụ m na-abụrụ destroy Nigeria unity so mụnwa na ụmụ enwego life already so na ọ bụ na ifiri na without Biafra without talking about Biafra issue that you cannot listen to me nwanne ọka mma na epụrụ ekele dịrị Chineke na YouTube unu niile njiwe promote unu a report gị a block gị so nke a kịta nnọọ kịta na-abụ Obinwanne News ihe m bịara bụ ịgwa ụmụnne m bụ ụmụ Igbo ka nsogbu ha si bido ka nsogbu ha ga-esi kwụsị ka ha ga-esi mara ndị bụ ajọ mmadụ ka ha ga-esi mara ndị bụ ezigbo mmadụ ka ha ga-esi wee mara ka nne na nna ha si wee zụọ ha ka ha ga-esi wee mara ihe nne na nna ha wee kwuru bụ iwu obodo ọ gwụcha ihe ndị ọzọ bụzi ihe ya na-ekwu mgbakọnye maka na ịbịa n'ala Igbo dị ịmara ihe bụ Igbo ịma na onye ọbụla bụ onye na-ekwu Biafra anaghị ekwu maka Igbo you will never survive ihe a bụ ife nna agwa onye ọbụla unu makwuru ya ma so ọ bụghị ịbịa na pretend if they talk about Biafra you know they talk about Igbo it's like you hate my father you hate my mother so we are talking about our father we are talking about our land but ịbịazie n'ebe a na-ekwu maka our land ifile na Biafra ga-enweta Biafra ma nweta nwa ala Igbo ka ọ dị in peace ọ dịrọ possible ị ga-ha afụkwa ya n'ọnya mere nke nga na-agwa unu kịta na oge eme unu na-etete n'ụra n'ike because you cannot come in Igbo land a land that was there before Ojukwu because Ojukwu is the pioneer of Biafra so whether na ọ bụ ya nwedi name ọ bụrụ nwedi name Ojukwu bụ onye Igbo onye Nnewi ihuge so ihe anyị na-agwa gị gịnị mere n'ala Igbo adịrọ ka o kwesịrị isi dị and ke ndị ahụ bụ ndị ji afa Biafra emebisi ala Igbo ka ebe ha nọ ya bụrụ okwubere enu so onye na-abata na-agba mbọ fere na-atụsa ozi a na ọ bụ na ịbụ onye nke ihe Igbo na-amasị bụ onye chọrọ ka be nna anyị batakwa tụsaa ya hapụzie nke ọzọ ka ọ debara Chukwu Okike abịama ka ọ debara ndị mbụ na ndị egede maka na anyị bịara ebe ya ịkọ ọnụ anyị bịakwana ebe ya ịkpọ nwanne anyị iyi ya bịara ebe a ka anyị gwa gị na-enwere ụzọ anyị ga-esi wee mee nwefe ka ọ dị mma ọgwụcha daalụ nwa Chineke odo Benjamin odo ọ dị ka onye Nsụka ka ịbụ odo a na-azakwa odo na Nsụka enwere m odo na Amaji vige afa bie na-akpọchie m bikos na mụ na nna m kpama nkata afa ka m ji ama mmadụ afa ka m ji ama ihe mmadụ nwere ike imenwu na ndụ afa ka m ji mara chi ji bịa ụwa afa ka m ji wee mara ka Chukwu ga-esi wee gazie vige anaghị m agbara mmadụ afa wite ego m ga-agbara gị afa wite free of charge na-agwa gị ya ị na-echeke na ndụ gị na-agwa gị na-echeke na ndụ gị esoghị m na ndị na-ana ego afa esoghị m na ndị na-ana ego dibịa I challenge onye ọbụla na-ana ego afa n'ala Igbo you will die like a nobody ị ga-ata afụfụ ụwa maka na nna anyị dịgide wicked wee dịgide nke bụ na iwere nwanne gị wee zụọ afịa ị ga-ata afụfụ ya because anyị nwabịa na-eme ka onye ọbụla bụ onye na-asụ Igbo mana anyị niile bụ ofu onye riri nwanne ya erighị mmadụ ifo ka nsi wekpe odo Benjamin anyị mana Benjamin bụ ihe eji wee bịakwa ka anyị na ndị ọcha kpakọ mana odo kezi ya na-akpọ odo ifuge
jee chekie dị every afọ ọbụla nna anyị nyere gị Igbo zara enwere ihe ọ pụtara. Ọ bụrụ sị ije n'ụlọ ụka na-eme ekele dịrị Chukwu Jizọs bụ igwe mana nna anyị si na ya ma na-eji na-asị ngị na ya ga-emezi na ya ga-ejizi afọ ụmụ ya wee na-ekele Chukwu nke kere n'igwe kee n'ụwa. Ya bụ nna ha mere ya ji wee dị ndụ wee fụ ihe ọma nke o mere tupu ọ pụta ụwa. Ịma na ndị nke ọzọ na-akụziri gị ebe ọ gaba akụzichara gị tinye ego onyinye asịgo Obinwannem asịgo gị tinye ego onyinye foundation nkretiri unu bụ kono bịa mara ihe ihe nkreti na jee village gị ị ga-awọchị na ihe niile ga-emecha nata dịka unu si ebe ekene unu gị nwere ike ikene m biko unu bụ onye je na soshal midia ebe ahụ ndị a na-eprichi abata Igbo ka ọ chọọ abata Igbo tradishọn gwa ha ị na-agwakwa village gị otu ahụ, ị na-agwakwa ụmụnna gị otu ahụ, ị na-agwakwa ụmụnne gị otu ahụ, ị na-agwakwa ụmụada obodo gị otu ahụ. Just na-enye unu maka na kọmentị na kọment sekshọn ka ha gbaa ọsọ maka na ha ncha niile bịara imeke money. Maka na ọ bụ na ọ bụ Igbo ka a bịara ikwu maka ya, Igbo na-ebido n'ụmụnna bifo aba n'ụmụada, Igbo na-ebido n'obodo bifo aba na-ama. So ka ihe mee na onye bịata na soshal midia ife ochifu na ha agba n'ọsọ ike agwụgo ha, preachers agbago ọsọ maka na echebiri m ha ebe ha nọ kịta. Ifuge mgbe anyị na-agwa gị na ọgwụ niile ha na-agwa ọnwụ ha ọ bụrụ omenala ọ dị gị ka fim na-agwa gị na akwa ọkụ na-etisi igbe maka na afọ m na akwa ọkụ butara n'ụzọ nke bụ na n'ọbụ ego ka ọ hụrụ n'anya na ọ bụrụ ụmụnne ya ma mmiri enwere ụha ha ncha niile bụ one. The same thing aha anyị kwuru maka ndị pastọ, the same thing na ka anyị nwanne nwaanyị na-ekwu na ndị dibịa wee gwunu na nke ndị dibịa ga-afịa arụ, nke ndị dibịa ga-abụ worst. Onye mere many people na-akpọ m na fonu kịta, don't worry ịkpọkwana m na fonu maka na mụ anaghị epikzi fonu kịta. Ihe ọsọ gị kpọọ m na fonu aga m epik gị, drop on voice note, who are you, what do you want from me? Maka na nweghị ejikọ na ọnụ fụ na ihe niile Obinwannem na-ekwu bụ eziokwu na-akpọba m ka m nụrụ relate unu ruru inyi na ahụ. Onye ọbụla ihe gwara gị bụ ịbịa na social media ga-emu tinuru go back to your village, mụ na gị ejiri afịa o. Maka na nna m nyere ome mbandịrị, enwe mbandịrị na ihe na-ekwu n'ala Igbo, enwe mbandịrị. Esoghị m na-achọ ka ị bịa ka m nwee grupu m ga-eji na-ekwu okwu na mmepe nwere WhatsApp because ama m na arụ ga-emecha mebe ka m nwee ike ịdị na-akụziri mmadụ na-abụ maka Facebook bịa na blọk anyị everything anyị na-eme na Facebook. If you watch YouTube, block everything we have done. So all the video ha nọ n'ime YouTube ahụ anago ifuge Facebook mụ na ha gbara ha mepere m ụzọ ana ụzọ ha mepere m ha sị na ha ga-withdraw a lot of people anọghọzi active. Nsị ha no problem. So ị ga-afụ from 160 something thousand anyị nọ n'Obinwannem Igbo TV ọ ga-withdraw and mụ like kwurie ndị dị active ọ bụrụ na mmadụ 10 dị active ghọta ihe bụ asụsụ Igbo ghọta ihe bụ omenala Igbo nye aka njaza Obinwannem nke ndị Igbo. Obinwannem nke ndị Igbo abụrụ na mụ nwa na mgbe afa nna m kpọrọ m na ọ bụ afa m ga-eji nkụzi afọ ga-abụ na-ekwu na-amara maka na ọka afọ onye dị ka chi esi wee dị. Abịara m ịnụ ọgụ so na unu niile bụ ndị na-ege m ntị n'onu na-achịatakwanụ ka anyị kpawakwa nkata ka m gwaba unu ihe ahụ unu na-eji akwụ ụgwọ na nke akwa ọkụkọ, unu na-eji akwụ ụgwọ na nke mmiri enwiro, unu na-eji akwụ ụgwọ na nke ọfịa fụrụ agụ. Bịa ka m gwa gị ya free, mana nke a ị ga-sacrifice a lot by yourself before you get it. Maka na enwere ihe ọma dị izi nweta, mana ọ bụ na ị nweta ya ọ agwụ achọghị m ime gị ka ị nweta nke quick one nke si azụ na-enweta. Ọnya bụ ihe na-esere anyị niile ndị ọdụ ọkụ ndị ọdụ ọsọ ka ha so n'ihe ha na-eme dịka akwa ọkọ si wee gwuru na onye na-enweghị 5 million naira, onye yute enwe 5 million naira is not a man. Na-asị onye kụziri ya, ọ bụ mmiri mara ugo na ọba kụziri ya, onye gwara ya ụdị okwu ahụ. Ọ bụrụ na ọ bụ okwu ndị efulefu, okwu ndị ajọ ikorobịa. Maka na ego kpatara bụ ego nwanne gị, mburu ụzọ kpata ego na ezinụlọ m niile ga-esi n'aka m wee kpara gaba. Otu a ka nna anyị si zụọ anyị. Mana ịbịa na o nwere ndị ahụ bụ ụzọ kpaba ego, ndị Anambra steeti ọhụnwa bịa ebu ụzọ ha chọọ dị mma maka nwanne ha, chọọ dị mma maka nwanna ha, chọọ dị mma maka ikwu ha, chọọ dị mma maka ibe ha, ga-acheki efa ọha bidoro gbaba fence na Anambra ka o bidoro. So a na-akpọ ya na ịkpata ego mana ọ bụ igbu onwe ha. Ọnya mere ihe niile ahụ mechekwa sakleti ifuge. So ị na-anya ezinụlọ na-azụ ha azụ na Anambra erika nke okwebe m toro orika. Ihe ha na-achọ bụ ihe ha ga-enweta ka ha wee dozie nke ha. Ha na-eme ka obodo, ha na-ekwu ihe obodo, ha even ma omenala ha na-eme, ha na-eme omenala. Anambra na-eme omenala as far as I'm concerned till dan kingdom come. Anambra oburu omenala ga-eji mara
Anambra rupụrụ isi na gbogbo. Onye mere anything that you are going to see in Anambra is a copywriting. Go and check it. Because after I go ka mme ka ha mara ihe, ha keep na-ezuzugharị. Onye mere sometimes ha na-eme ihe ọbụla ha na-eme, I try to correct them. Because even na Anambra State, ndị a na-akpọ onwe ha Anambra ma ọ bụ ndị a na-akpọ onwe ha Ọmambra, ha gwaghị history of why they are calling themselves for that thing. Ga-efu ya. Bakana ihe niile na-eme n'ala Igbo today, ọ na Anambra ka o bidoro. Ana onye mere na nsọ ana Anambra arụgo. Ana onye mere gị nwanụ nwoke bụkwa onye nke bụ onye nke nọ na Anambra ka ịgbakwa mbọ wee kunie kịta maka na Igbo niile bụ ofu. Onye mere eji wee na-asị na onye mara nwanne ya amarago ndị ichie, onye mara nna ya amarago ndị ichie. Mana ị na-eme ihe nkewa ịma na ya marụkwa ebe anyị na-eje. Taa bụ ụbọchị Afana, ụbọchị anyị ga-echeta afọ mụrụ ụwa niile, ụbọchị anyị na-echeta ala niile, ụbọchị anyị na-ekene ana maka na otu a nzụdọrọ ọkpa n'ala Hamburg Germany, ọkwa na ala Hamburg a ka m na-ekene maka na onye mere m nji wee dị ndụ, onye mere m nji wee mara ihe, onye mere m n'izu nwanne m oshi bụ izu onwe m oshi. Ana onye mere na ihe niile nọ n'ala Igbo ahụ na-ekpughezi. Ime ihe na-atọ m ụtọ, o megide agwa m ndị Enugu na nke ha na ọ gbadataba na ha ga-ama ihe niile afta ka anyị mechara ndị dibịa ihe. Nna anyị mechara ndị dibịa maka agwa m ha na ga-achụ ha ọsọ maka na onweghị ihe nwere ike imenwu. Ha chọrọ ka m bịa were aka m gbuo ka e wesị na mba ogbu mmadụ ka ata gị m na ndị na-egbu mmadụ n'ala Igbo. Ha ma ha na m karịrị ha wee mara ife na-alụ na ihe gbasara Igbo, so wee mee ka m mara na o nwere ife ha na-eme. Mma bịa kwado nwanne m ọbụla na-ekwu okwu ọma. Onwezi omume ọzọ ị na-emezi n'azụ, is not my business. Mana onwe ha n'ihe ọbụla nke ị na-ekwu ma na ọ dị mma, nsị gị na ọ dị mma. Ana ikwucha nke dị mma taa, kwukwa nke dị njọ echi, uche onye adịghị njọ. Ị ga-eji maka ya sị na m nwa na-akwado ihe ọjọọ. I can't say it because nne ga-abụrụ ihe niile o mere n'ụwa bụ ihe dị mma, nna ga-abụrụ ihe niile o mere n'ụwa bụ ihe dị mma. Ya ka unu ga-eji wee na-ege ozi ọma nke Chineke nke si n'ọnụ Okechukwu Ugwu Nwankwụ na Nsụka wee na-apụta. Maka na mma na-agwa unu ka nna anyị si wee dobe obodo, ọ bụ ha ji ife ka ọ bụ. Unu ga-amụtarịrị asụsụ Igbo, unu ga-ama ihe Igbo pụtara, unu ga-ama ka Igbo si ekwu okwu, unu ga-ama ka Igbo si eme omume, unu ga-ama ka Igbo si enye aka, unu ga-ama na akwụkwọ ahụ niile unu gụrụ sụpịrị bụ ihe mere unu ji egbu onwe unu today. Maka na ọ bụrụ na unu mere integration n'Igbo language, unu ama na-atọ onwe unu ahụfụ, unu ama na-egbu onwe unu ama na-enwu onwe na-ekwuru n'anya ukwu, unu ama na-achọ ka unu ụka ka ịdị ka Obi Kubana, ka ịdị ka Chief Priest. Ihe niile abụ arụ mere Igbo. Ana onye ka na-agwuru na ọ ga-akwụsịrịrị ma unu ọsọrọ unu ma ọ sọrọ unu, ọ kwụsịghị na generation m, ọ ga-akwụsị na next generation. Ka Chukwu okike abịa ma were ọnọdụ n'ụbọchị taata bụ ụbọchị Afana, ka mara Chukwu wee bata n'isi ihe niile abụ ndị nọ na Anambra na-eme ihe ọgwụ ego, ka na-eme oke ite, ka na-eme na ụdị na ha ka na-agwọ ọgwụ, ka na-eke akwa red na aka akwa red na akwa white. Ihe niile abụcha ndị bịara mebie obodo anyị, kọsi ihe ndị a niile adịbụrụ n'obodo anyị bifọ. Maka na anyị maka isi akpọkwu Chukwu, anyị maka isi akpọkwu ndị nna nna anyị maka isi akpọkwu onwe anyị. Ọ bụrụ ihe niile abụcha ihe eji egwu wayo, ana ihe niile anyị ga-agba mbọ fụ na anyị kwugidere ọntọrọ nwụọ pee. Ya ka anyị na-ekwu n'aha Chukwu na ndị ana, kwuo na ụfọdụ niile ga-aga n'ụbọchị taa ka ụfọdụ sọrọ ibe ere n'aha Chukwu na ndị ana. Ise ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwanne nke ndị Igbo. Ana m ewetara unu akụkọ nke ụwa ka ọ ha n'uju na Obinwanne Igbo TV nke dị n'ala Hamburg Germany. Abụ m onye amaji ụmakashi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa m ọzọ. Mụnwa bụ otu onye na Biafra struggle na Igbo preaching, Igbo unity can tell you from the village nsi wee pụta n'obodo nọ n'ime. Ndị ọzọ bụ fake. They cannot express their self because they are not truthful. They are making you to feel they are with you. They are telling you what will be good for you. Mana ha ji isi ga-achụ aja. Abịara m for content. Abịarakwana m for ịbịa ka ndị popular. Ije n'otu nkwu Ọnịcha jụọ ese ma gwa gị. Ije na Lagos jụọ ese ma gwa gị. Ije na Mbuko Obosi jụọ ese ma gwa gị. Ịbịakwa na Ukraine jụọ ese ga-agwa m. Ije na South Korea jụọ ese ma gwa gị. Ije na Denmark jụọ ese ga-agwa m agwa gị. Ịbịakwa na this Germany jụọ ese agwa gị. So na amaghị m udu popular nidere ede tupu m ebido kwube eziokwu ka nna m si wee dobe obodo. Ya bụrụ okwu bụrụ enu, ya gaziere unu niile. Yeah, I need to know. I need to know what is going on in my life. Yeah, o dependere. Ọ bụ na ị ga-abata nwa ebe a ka m na gị kpaa, ka m na gị njụọ gị ajụjụ. Ọ bụrụ ya ihe ụmụ ihe abụrụ ha na-ezo ezo. Enwere ihe na-eme ya life. Mana ọ bụrụ that na ọ bụ ego ka ị na-achọ, enwere usoro esi akpa ego.
a n'ime isi ha n'usoro ahụ esi akpa ego ịma na ị ga-akpa ya n'ụzọ nke a ga-ajụ gị ajụjụ n'ụzọ ọjọọ. Ọ bụkwanụ na o nwere ahụ na-aya gị ya chọba ihe iriri mara na ị ga-agbụ ya agbọ ka ya anyụ anyụ maka na ọ bụrụ ihe ọbụla iriri ọ bụla ịgbara agba enyụrụ ya anyụ ọ pụọ gị na hit. So na o dipendịrị ife na-eme gị, o dipendịrị ihe nsogbu nke iji bịa, maka na nsogbu onye ọbụla na-enwe nwere ihe ya eji mee ka ọ dị mma ka bụ nke mma ọfụma. O nweghị onye Igbo kwesịrị inwe problem na ọ bụrụ na isoro ụzọ chi gị, ana ụzọ chi gị bụ ụzọ chi m, gozi ofu ebe ka anyị si bịa ofu ebe ka anyị ga-esi na-ekwu okwu mana nne mụrụ na ọ bụrụ nna, maka na ofu ebe ka nne si amụ nwa, ana ofu ebe ka nna si anyụnye nwa. So na ihe niile anyị na-eme n'ụwa bụ ofu ihe ka ọ bụ, ịghọtago. Mana amamihe anyị dị iche iche. O nwere onye mara ka esi anwụ mmiri n'ọnụ, nwee ndị mara ka esi amị ya amị, ifuge. So ihe niile dị iche iche, ịghọtago. O nwere ndị mma ka esi arị enu, nwee ndị amara ka esi arị enu. O nwere ndị enu na-atụ ụjọ, o nwere ndị ana na-atụ ụjọ. Na anụmanụ na-ebikwa n'enu abụrụ na ọmanụ na-ebi n'ala, na anụmanụ na-arụkwa n'ụlọ n'enu abụrụ na anụmanụ ada-arụ ụlọ n'ala. So ihe niile abụcha ka onye ọbụla si bịa ụwa. Enwere ike ihe eji dobe gị n'enu ebe a ka iwe nọ n'enu wee fụ ihe ga-eme mgbe ihe enu ga-abịa, wee ihe eji dobe gị n'ala ka e wee dobe gị mgbe ị ga-afụ ihe dị n'ala. So na onye ọbụla bịara ụwa abịara for complain, ihe bịara for enjoyment, na ife niile adịgo na maka ndị ọjọọ na-emebizi obodo bụ ihe na-ese okwu ana ọnya ka anyị ji wee nọrọ ebe a. So na ihe ọbụla na-eme gị o dipendịrị ọ mgbe gwara ya marụzie ka anyị ga-esi gwa gị ya, ịghọtago. Ihe nji wee mepe Obinwanne WhatsApp maka dis, maka chọrọ m ka ị bịa my private. Achọrọ m n'ezi gị n'ezi ndị ọzọ, maka na ọ bụ ihe a gwara gị ka a gwara ụmụnne gị ndị ọzọ. Enwere ka ọ bụ na ihe anyị na-agabiga na ọtụtụ na-agabiga. So ya mere nji wee create WhatsApp. People che na WhatsApp m create na ọka m bịa ka m mebe onye a bụ onye isi ndewo CEO ndewo. Ihe ndị a niile nwere ihe nji eme, because abụrụgo m CEO na mmụọ, bụrụ director na mmụọ, bụrụ nna na mmụọ. So na ihe m bịara uwe mebi inye aka ihe dị na-adị m n'isi ka ọ pụta ihe. Onye ka m bịara na nwere onye ga na ego, adị m ana mmadụ ego, adị m ana ndị ọcha ego, adị m ana ndị Igbo ego. Onye aka ya adị ka m akpatabeghị ego, mana ihe m megoro n'ụwa ma ndị nyegoro aka ma ndị m nyegoro connection kpanyere ihe ga-erika. Onye ka ugwu m ji wee dịrị m wee ruo today. Abịara m ịrụ ụlọ enu, abịara m egbu oke moto, ịghọtago. Ihe m bịara bụ otu a si bịa ka m ga-esi na. So enwere m time of thinking of what you are thinking. No, I don't want to be rich. Ekwugo m ekwukwakwa ya because ihe ga-eme m rich bụ ihe ga-eme ụmụnne m nọ n'akụkụ m poor. So na automatically ụwa m abụrụ ụwa ndị rich. So onye ụwa m bụ ụwa ndị eziokwu, ụwa ndị Obinwanne. Kama ị ga-ebu ọnụ n'akụkụ m, mụnwa bụrụ ọnụ nye gị rie. Udo ụwa m bịara. So onye mere ndị niile bata n'Obinwanne ọsọ ka ha gbara, because ha ga-ebi m udo ndụ ahụ. Defi nweta onye ga-ebi m udo ndụ ahụ ga-afịa arụ, onye ga-ewere nke gị nke ọ na-eri nye mmadụ ka o rie, ihuge. Maka na anyị maka esi akwụ agụụ, anyị maka esi akpata ya. Soro onye anaghị akpata nwunye ebe onye ahịyọ, ọ bụ na inyere ya mgbe ahụ kwesịrị inye ozuo ezuo. So onye mere njada agwa ndị be anyị na religion bịa mee gị ọ dịghị ka ịkpata ego bụ ezigbo ihe ka ọ bụ, ịghọtago. Mara na ego ị na-akpata ọnya ka ị ga-eji dozibe nna gị. Ego ị na-akpata ọ bụrụ be nna ka ị edozie mana ịkpabara dozibere onwe gị ihe mee gị chọba ụmụnna gị. Ị hụrụ na ọ bụkwa that deceive ndị religion deceive gị. A na-agwa gị jee chụba ego ị na-achụ onye ka ị na-achụrụ ya. Chee echiche ka mmadụ ife nweta onwe gị ebe ị kwesịrị iji wee n'ụwa ekene ebe Chukwu kere ụwa, maka onye dị ndụ nwere olileanya na ihe niile dị n'ụwa bụ nke ka ọ bụ. Then anyị ga-eje na topic. O nwere topic, ezigbo topic m wepụtara n'otu a na ngwa ngwa na time mmadụrọ. Time mmadụrọ. Yes, okay, 24 minutes. Time mmadụrọ. O nwere ihe m fụrụ mmadụ na-ekwu na ndị mmadụ ekwukarịa n'okwu a. So nwanne m nwoke bụ onye nke m gwara okwu. Ọ bụ na ịchọ ije na that WhatsApp dị ebe ahụ, nwere ike gị ịtaịpụ esi na ịchọ ijoin Obinwanne WhatsApp, then ntinye gị dị ihe ọ bụla ị chọrọ iji jụọ ya n'ihu ebe ahụ. Adị m eme ihe private nọ ebe a ka o si eso okwu. Adị m eme ihe private. Ịma na ọ na-abụ ndị mmadụ apụtasị ka eme private wee deceive bonu. Mba, even ịbịa public ebe ngwa gị open something. Ọtago ndị ọcha na-enwe ihe a na-akpọ integration na-abụ ihe dị ka afọ ahụ ịkụziri gị ihe obodo na-ekwu. Ọ bụrụ ime gị ihe ọjọọ na igbugo mmadụ, maazị na enwekwa ihe mekwetara ya, enwe ihe mmemme. Ọ bụrụ na imegide ihe igbuo mmadụ, mba onwerezi ọdịrọzụ m n'aka. Dị ihe ga-agwadobe gị jee gwa ndị ụmụnna niile ahụ igburu nwanne ha. Esoghị m like ndị nke Reverend Fada ndị ajọ mmadụ bụ ha ime ihe ọjọọ ha bịa sị gị
kpee rozi gụọ Bible mee ọpịpịa mee fasting, then you can take it gị the Lord of God Almighty have forgive you, sin no more. Ndị a bụ ndị oshi ka ha bụ now. They are criminal and they will suffer, because after we are destroying all those things, we are destroying Igbo life. I already know that the Reverend Fathers of Igbo people will suffer. Onwe time ọ ga-abụ eruo onwe onye ga-ekwezibu Bible n'ala Igbo. Adịkwa m agwa ọ bụrụ okwu ịma na na-aba na-ekwu okwu ahụ adala like ịnụ ọ dịka a na-eme ebute discrimination ama m ka m ga-esikwe crisis. No, you must listen. No, you must listen, because ihe na-eme bụ ihe dị njọ. Ihe na-eme bụ ihe dị njọ. So nya ka ị ji agwa gị ya. Yotago. So many of you people ada aghọta na ihe nna anyị kwuru si na onye ọbụla si n'ụzọ okwu o kwuru wee pụọ na ihe onye ahụ fụrụ ya were ya. The reason all of you now is unu ebupụtara anyị unu jizi ihe na-eme n'ala Igbo eme content. Emegokwa m program for that. Maka ị na-eweta ihe dị n'ala Igbo just ka ndị mmadụ wee mara na ị na-eweta ihe na-emenụ, ị ga-enwe problem. Ihe na-agwa gị bụ afụgo m ihe niile a ọ nwoke na-ekwu. Ị na-eweta ihe na-eme n'ala Igbo na-egosi ndị ụmụ Igbo nọ n'ụwa niile na ụdị na ọka igosi content without looking for solution, ị ga-enwe problem. Ọ ihe nna anyị kwuru ka m na-agwa gị. So eweta ihe na-eme n'ala Igbo just to gain popularity, because you are going to ozi a ga-erutere gị ifuge. So ọtụtụ ndị nọ n'ala Igbo ana m agwakwa very soon ka m kọwagodo ihe m chọrọ ịkọwa before m gwa ndị nke content ya, because mụ na unu ga-ekwudo okwu ndị content ka ndị content na ndị a na-eme freedom fighter n'ụzọ ọjọọ ọnụ nwa ka m chọrọ ịnachetara ọzọ, because ọnụ nwa na-emebi ala Igbo. Ọnụ nwa na-emebi ala Igbo every day na-eme otu a ka m si gwagodo unu na nke dibịa before na-ewe matazi kịta unu ewere ga-emewe content, mana ara ga-agbagbu unu na unu na-eji ihe na-eme n'ala Igbo emere anyị content instead of iwere ewe na-achọ solution. Then onwe ndị na-ada asị Igbo nwere eze, mana okwu a bụ okwu asị. Igbo nwere eze bụ okwu asị. Igbo nwere eze according to the description of eze. Igbo nwere eze. Unu si na Yoruba na-akpọkwu na ebe awụrụ ndị eze obodo ha na aba awụrụ ihe na Hausa na aba awụ, mana Igbo anaghị aba awụ. Ndị butere this word bụ ndị Anambra steeti, ndị agụrụ akwụkwọ. Ndị akịta agụrụ akwụkwọ bụ ndị butere na Igbo enwe eze. On ndị na-eme ka nke ha na-efeel that ndị a na-efeel that na they know what you know. On ndị a na-agwa na Igbo enwe eze. Since ụwa m ekwetara m na Igbo enweghị eze. Na ya sị na Igbo anaghị asọ anya. Ihe nwere ike ikwu na Igbo ada asọ anya. But Igbo nwe eze according to description of eze o. Maka eze bụ ndị a na-akwanyere ugwu. If I'm not mistakenly, ndị isi obodo a na-akwanyere ugwu. Ọ bụrụ ya. So kedu ka ị esi bata n'ala Igbo si na Igbo enweghị eze? Achọrọ m itriti the fuck up today. Onye ọbụla na-asị na Igbo enweghị eze bụ Anambra or Imo. Ha ma bịa na-ekwukarị ụdị okwu ahụ. Ndị a bụ ụzọ je relate with Britain, ndị a relate with Israel, ndị a relate with ndị outside. Ọ ha na-ekwukarị ụdị okwu ahụ. But onye ọbụla bụ ezigbo nwa afọ Igbo toro n'ala Igbo wee nurture by Igbo origin. Enwere ka ọ sị gị na Igbo enweghị eze. It's a word from me and bold saying it. Then ka nkọwara unu nsoro unu gịnị bụ nna, gịnị bụ ọkpara, gịnị bụ ada. Then ịbịa na be nna m na ọ bụrụ na mụ nwa so bụrụ onye Igbo na territorial of Nsụka, then ịma na Igbo nwere eze. Mana ọ bụrụ na unu si na Anambra bụ ịma na onwe mgbe na-asị na Anambra bịa na-asụ original Igbo, Imo si na ha na-asụ original Igbo, onwe mgbe na-esere fa okwu mgbe ahụ anyị nwa bụ ihe na-asụsụ Abakaliki, na-asụ Nsụka, na-asụ ugwu Hausa. Then I remember all those time. So automatically kita now ka ndị agha na-asị na ha na-asụ Abakaliki, ha na-asụ Nsụka, na-asụ Hausa, ndị agha bụ originated right of the origin. But na today in a claim na-asụ Central Igbo, nke a na-asụ kita na enwe ike na Central Igbo, mana ọ ya na-akpọ cut and join
onwe nke ga-abụ nsụọ mma na ebe m fụrụ ya m na Nsụka, nwe nke ga-abụ nsụọ mfụ na ebe m fụrụ ya m na Anambra, nwe nke ọ ga-abụ nsụọ mfụ na ihe nụrụ ya n'ọnụ ya bụ ọnụ onye Imo ma ọnụ onye Abịa ma ọnụ onye Ebonyi. So na asụsụ Igbo abụrụ ihe mmadụ ga-asị na onye nwa bụ onye wepụtara ya, because Igbo niile anaghị asụ n'onu. Igbo na-asụ iche iche. Achọrọ m ka m na-eme ka unu na-aghọta, because na agwara m ndị be anyị si ya dat na ị na-akụzi nkụzi n'olu Igbo ka ndị mmadụ one ka ịchọ ka ha ghọta ya. Nya ka m ji wee create Obinwanne Igbo News. Ebe Anambra ga-abịa na-asụ Anambra be nna ha, ndị be Anambra na-aghọta ya ka ha si asụ ya. Nsụka ga na-asụ be nna ha ka ha ga na-aghọta ya. Ebonyi ga na-asụ Ebonyi ka ha si aghọta ya. Abia ga na-asụ Abia ka ha si aghọta ya. Imo ga na-asụ Imo ka ha si aghọta ya. That means everybody have to go back to their village, onye back to root. Many of you people na-akọwa that na back to root ihe a na-eme efuge Jofeza come ndị back to root, onye mere ihe ọjọọ through omenala also for back to root, come and see. Nwanne ọmụnwa bụ Okechukwu Ugwu bidoro back to root, go and write them in the history. Kedu onye bidoro back to root on social media? Just kedu onye dere back to root on social media na-ekwu n'okwu? Nnamdi Kanu say let us go back as our fathers structured the ancient. Can you bido back to root? But on ndị akịta na anwụ ndị bidoro na-ejekwuo ha na ndị mechaziri were emebe business kunu jekwuche na anyị ka anwụ anwụbe ada anwụ. We are reincarnated. Ada anwụ. Anyị nwa mụnwa bidoro eso m na onye bidoro back to root na-eti mkpu na social media. Onye amaghị Obinwanne. Onweghị ọgaranya nọ n'ala Igbo amaghị Obinwanne. Enweghị ọgaranya nọ na social media n'ala Igbo na-amaghị Obinwanne. Chema mara ife na-ekwu. I know what message I'm passing. Ote aka ọ dị njọ ga-adị mma. Ị ga-echa m ntị taa ha etie m echi ga like m. Iwu ka ọ bụ. Maka na ihe na-agwa gị bụ nji na-eme ma ọ bụ ihe ọma ị na-eme. Ofu ga-eruriri gị aka. Anyị ma onye na-agwa ihe ọjọọ ọ na-eme ọ na-ewute ya. So we understand the game. Nyetago. So back to root we are talking about game ntị. Emere m eme n'Obinwanne. Mee ya eme as a movement. Mee ya eme as a preaching. Mee ya eme as organization. Mee ya eme as a company. Ma sị ka nọrọkwa n'ime mana ndị bịachara ka esoro mee ya fụ na ọ fịara alụ ha gba ọsọ ma ndị tikataranụ ike gwụ ha gba ọsọ mana ka m nọ ya maka na ọ bụrụ ka ha si wee chee ya ka m si chee maka na ọ nụrụ ya n'ọnụ m bịa den ka isi nụ ya n'ọnụ m bịa ngwakwa gị na-ekwe ka o esi wee bịa mene mmezu ọ maka na unu chọrọ ime nke unu maka na enweghị onye Igbo nwere ike ịbịa sị onye obodo ọzọ like a family ọzọ mee ihe family ya na-eme ka okwu omume ọ dịrọ possible. Onye ama njisi onye ọbụla na family ya ị ajụ why Okechukwu Ugwu ji wee weta structure of every village create WhatsApp, every community create WhatsApp, every state create WhatsApp. Ị bịa na every village a wepụta ndị ga na-agwa unu okwu, wepụta ndị ga na control unu. Ime ihe ji mie maka ama m na ndị ji Biafra egwu wayo erika. Afụrụ m ya ka ọ na-abịa. Ama m na ndị chọrọ iji Biafra destroy ya a lot of things anyị na-eme n'ala Igbo erika. I know. Ọ ka ga na-abịa. Nnamdi Kanu na-epụta abụrụkwa ya bụ the solve. Ọ dị egwu. Ọ bụrụ na ị mara dị ihe anyị ma na mmụọ, ị mara that na enwere ife ga-azọ ala Igbo na-abụrụ go back to your village ka anyị mara ndị enweghị village. Maka na ndị enweghị village ọtụtụ n'ime ha na ndị enweghị isi na ndị mmele alụ n'obodo ha bụ ndị na-destroy the image of Biafra. I know it. Nna m gosi m many times. Anya mere nna agwafe okwu ọ dịka m na ha bụrụ ofu. A na-asọkwa Biafra ị na-ekwu ịnọkọta ikwujokwa Biafra ịnọkọta. Yes. Ihe nje ekwujo ndị nọ n'ime Biafra, dị m ekwujo Biafra, dị m ekwujo ndị nọ n'ime Biafra. O nwere ihe dị iche na ihe etiri ndị name a ma ọ bụ na ihe etiri onye ji na-eme ife. Ma ọ bụ na akọta onye ji na-eme ife. Nwee m ike ịnọkọta kwujo Biafra because Biafra bụ peace according to the way they has wee kwuo dịka nsi ekwukwa ihe gbasara eze. Ịbịa sị na ibe na eze na ndị Igbo enweghị eze. Onye ọbụla asị gị na onye Igbo enweghị eze were okwu ọnụ m today onye ahụ na-atụ ezigbo asị. Igbo nwee eze. M ga-akọwara gị ka Igbo si nwee eze na. Ịbịa na be nna m na Nsụka na ya ka njikọta obere akụkọ maka onu n'onu. Ịbịa na Nsụka anyị adịghị enwe ihe dịka eze. Anyị nwere ihe dịka eze. Eze ahụ bụ Anambra butere ya. Igwe bụ Anambra butere ya. Ọ bụ na ọ bụrụ Anambra butere eze, ọ bụghị Anambra butere Igwe. Biko write am in comment section. Anambra butere religion. Anambra bịa butere ụka. Anambra bịa nabatara ndị ọbịa. Anambra bịa yuzuru ha n'ala Igbo.
so automatically ihe na-ekwu Anambra na ọ bụ ụmụnne anyị rupụrụ isi maka na-ekwu ọ bụghị na ha bụrụ ụmụnne anyị ha bụ ụmụnne abịa ha rupụrụ isi n'ezinụlọ nna anyị their race rupụrụ isi ọha nwa bụ ihe ha na-agwa gị bidoro mebe ajọ ife n'ala Igbo ị ga-enweta ha n'ọtụtụ ezinụlọ na Anambra steeti ya na-agwa gị ana m agwa gị with all the power of our ancestors because ama m ka ihe niile asị wee dị na mmụọ so ana ọ bụ na anyị ekwupụghị eziokwu ị ga-eche na gị na ha bụ ofu ihe na-eme ga na-emekwa na ihe mee na ha chọrọ ikwu maka Biafra because na ha kwuo maka Biafra ga-agba ọtụtụ ezinụlọ n'anwụ Biafra ga-agba ọtụtụ identity mmadụ n'anwụ Biafra ga-eme gị ka ị mara who you are bet na ha chọrọ ya because ha ma na ọ ga-emebiri ha ihe maka na ihe niile ha rụbara zoro ezo Biafra ga-eme ka ọ pụta ife dịka Biafra si achọ ka Naijiria niile naba befa ka onye ọbụla jeze saa asịsa na be nna ya maka na asị ka nnaba kịta ebe ka ị na-ana onye mere na Biafra kịta na ọ bụ na ha folo ya otu o kwesịrị isi folo ha nwa bụ ndị na-eme n'ụdị ka agaba n'iru without going back to the root of where you came from ịma na gị nwa ga-anwụ n'ụzọ maka ịma abịanwụ na be nna m sị m believe on Biafra without me knowing who you are ifuru ya so ana m agwa ya ndị be anyị every day by day so ibe na Nsụka ihe na ndị na-abụ onye isi n'obodo bụ onye tọkarịchara anụ anyị nwere ihe dịka eze I will never in my life to respect eze to respect king igwe enweghị m ike n'ụwa nna ha na-ekwu okwu nga na-agwa ha okwu ka ndị na-amara ife because na king ebutere na Nsụka na igwe ebutere na Nsụka ebutere ka wee kpasaa nke ụmụnna because na onwere ihe king na-abịarụ na ala be nna m onwere ihe eze na-abịarụ na ala be nna m anyị enwego otu nwee structure of our families so na amarozi m ihe nke ahụ na-abịa ime ọ bụrụ ya ma bụ local government chairman according to government because government bụ ndị na-ebubatara anyị ihe ọfụrụ from mba ọnya bụ ọrụ aka ọrụ ha onwere ife ọzọ ha na-arụ ọ ndị gụrụ akwụkwọ bụ ndị gọọmenti ndị rapụrụ omenala Igbo wee jee mebe omenelu bụ gọọmenti so automatically they don't know anything about our land because they was not integrated in our land they integrated by the English structure so na onwere mgbe agwa anyị na ha ga-abụ ofu so na ndị igwe na ndị eze bịazi mezie ka enwezie ha na-akpọ division among family onya mere ha ji eche igwe ọ na-adịghị ọsịsọ ndị a bụ ndị anya ukwu ndị a bụ ndị ịkanga ha chọrọ ịdị dirty ka nna anyị ha sa adị dirty because what bring dirty to our father is because our father always work but onye jecha gụcha akwụkwọ n'obodo oyibo tesicha obodo oyibo lifestyle ọ batazi ọ gaghị like ka o so dị otu ahụ ndị papa anyị ha na-adị ndị isi obodo anyị onye isi na-adị onye eze na-adị onye ọzọ na-adị ifuge ọ ga like ka o yie akwa dị mma mana ọma mmadụ na o kwesịrị ime na nna ya ihe ahụ ọ chọrọ ka o mee ya mee na nna ya mana ha bịago dọrọ power of our ancestors si na ọha nwa bụzi ndị ga na-ekwuru village onye mere na onye ọbụla bụ igwe ma onye ọbụla bụ eze n'obodo gị bụ onye arụ ka ọ bụ ọ chọrọ ime ihe n'ike ọ chọghị iso usoro nna ya ichenji uwe abụrụ onwere ihe ọ bụ ịbịa na be nna m enwe onye na-akpọ onye ishi onwe ya na-akpọ ede ọga onwe ya na-akpọ ogbu ebunu onwe ya na-akpọ ogbu efi onwe ya na-akpọ atama onwe ya na-akpọ ụmụ oyima o nwere afa dị iche iche ọgbakọ dị dị ana ọgbakọ ahụ bụ ọgbakọ eji edozi obodo ana ịbata ebe ahụ ị ga-afụ onye isi bụ onye isi obodo ọ ka nọ dị onye tọkarịchara na the kindred onye nwa na-abụ onye isi obodo maka onye nwa ga-akọwara gị ka obodo dị bife amụọ gị mana duto na ndị agbara ọhụrụ akịta na na-ekele m na ha ka gị wee ma ihe na ha ka nna m wee ma ihe ha bịa chibe igwe chibe eze wee soro gọọmenti wee mebibi ihe kịta na ihe gọọmenti agaghị enye ha respect because ha enweghị any say to the Igbo land igwe eze enweghị any say to Igbo land because all the igwes all the ezes ha ncha niile bụ the product of the colonial masters. They are accomplishing the colonial masters' duty in our land. And that is why whenever we are talking against them, you have to understand it clear. So na ndị anyị na-akwanyere ugwu bụ onye isi obodo. Onye isi obodo m na-aga. Ụmụaka niile ga-akwụsị ọ bụrụ na anyị na-agba bọọlụ. Onye isi obodo m na-aga. Anyị ga-akwụsị ịgba bọọlụ. Anyị ga-ekene edoga isi iwu maka bọọlụ emetụọ ya. Mana ihe dị iche bụ na anyị nwa na onwe anyị nna anyị emeghe ka anyị kpọkwube ka Chukwu
nna anyị mere ka anyị febe ka Chukwu, nna anyị mere ka nsọpụrụ dị n'ime ndụ anyị, etrenere anyị wit ugwu, nkwanye ugwu. Ịfụ papa gị kene ya, ọnụ ụmụ mgbe agba anyị na-ekene sef anyị na-edobe ihu na na-ekene anyị dị ndị papa ya anya n'anya wee na-ekene ya. So onye aka o ji dịka ya na-akpọrọ isi a na mgbe ahụ si na-ekene nna gị, ma onye ọbụla ị na-ekene kịta tọrọ gị anyị geghene anya na mkpụrụ anya, onye nwaga na-enene gị maka na o nwere ihe ọfụbeghị n'ụwa, mana o nwere ihe efubeghị. So onye a na-enye ebe gị ihe niile ahụ wee gwaba gị n'ọnụ ka ị na-egere egere, igerechaze mgbe ị ga-afụbazi ihe n'anya gị, ịfụbazi ihe nna gị ha ji wee bụrụ ezigbo nna. So n'ugwu ka anyị na-akwanyere nna anyị, and onye ọbụla bụ okenye bụ onye tọrọ gị bụ eze gị ka ọ bụ. That is how the structure be in Igbo land. Onye ọbụla tọrọ gị bụ eze gị ka ọ bụ. Ịbịa n'ụmụada, onye tọkarịcha n'ụmụada bụ onye isi ụmụada, eze ụmụada ka ọ bụ. Ịbịa n'ụmụnna, onye tọkarịcha na bụ onye isi ụmụnna, onye a bụ eze ụmụnna. So onye na-asị na Igbo enweghị eze, according to the structure and the description of eze, we have it. Na ọ bụ ndị ahụ azụrụ n'ụlọ akwụkwọ, ndị ahụ Britain zụrụ, ọhụwa bụ ndị bịazirinụ werezie papa mụ na gị na-abụ, werezie papa mụ na gị na-abụ na-ekele mzi na papa anyị nwere ike ịgwa ya anything, na papa anyị nwere ike ịgwa ya na ọ na-enweta ihe ọbụla ọ chọrọ. So na automatically na ya nwere eme ihe sọrọ ya. So onye ebe ahụ ka iji wee fụbụ ihe dịka Igbo enwe eze, ha enwebezie na-akpọ disrespect. So na ebe ọbụla na-afụ onye na-asị gị na Igbo enwe eze, onye ahụ bụ ajọ mmadụ ka ọ bụ. Igbo nwe eze, Igbo nwere eze, eze bụ nsọpụrụ, ndị a na-akwanyere ugwu ka na-akpọ eze. So ekwekwana na ndị mmadụ na-asị na Igbo enwe eze. Otu a na ndị Kanu nọ kịta, ọ bụrụ eze ka ọ bụ because a na-akwanyere ya ugwu, maka na ihe dị ya n'isi bụ ihe ndị mmadụ na-akwanye ugwu na ọ bụrụ anụ ahụ ya. Otu a ka ọ dị n'obodo, eze obodo niile, onye isi obodo niile bụ eze ka ọ bụ. Nne gị bụ eze ka ọ bụ, diọkpara gị bụ eze ka ọ bụ. Onye ka nji wedere gị, gịnị bụ nna, gịnị bụ ọkpara, gịnị bụ ada? Maka na ndị a niile bụ ndị na-ebu ụzọ apụta tupu ndị ọzọ abịaba n'ụwa niile. Onye mere ana m ekene ndị ụmụada Nsụka kịta na-ekunite sibe na ike, maka na ọhịa ka m bịa na-eprichiri ndị Igbo niile. Ịbụrụ ụmụada na n'ọba arụ ka ọ bụ na ụmụ nwaanyị nọzi na TikTok na-akọ geri nonsense whereby na ha bụ ụmụada obodo. This is the reason I'm suffering every day on social media. Gbaa mbọ na na-eprichi gị nwa bụ ikorobịa ịmụgo nwa, ịmụ ha na nwe baa na ụmụnna, maka ya na-akpa na ụmụnna bụ ka a ga-esi chekwa mmadụ, chekwa ana, chekwa obodo. Ka a ga-esi gbaa mbọ fụ na agụ ada agụ. Mana unu cha niile nọzi n'obodo oyibo change life unu, na-emezi omenelu, na-emeziri ihe ndị ọcha, si na ndị ọcha ka mma, na ndị be anyị na-emolasi ụmụ nwaanyị, na ndị be anyị na-emegide ụmụ nwaanyị, na ndị nna anyị megidere ụmụ nwaanyị, na ha chọrọ ụdị ihe a. Ebe ka ọ nọ wee mee ọ bikos ndị ọcha agwara gị na ndị ọcha, ụmụ nwaanyị ndị ọcha nwere pawa, ya ka unu ncha na-eji chiji obodo oyibo. Nya ka abịa ịbịa n'obodo oyibo nweghịzi ụmụ nwaanyị Igbo na-achọ ka ọnụ onye Igbo. Why? Bikos na nyanwa na-achọ ka o nweta ego ahụ ọ ga-eji wee mere nwoke nganga, ka o nweta ego ahụ ọ ga-eji wee nyaa isi. That is all. Because na ndị China bịa ha nụọ China, ndị India bịa na India, ndị obodo ọzọ abịa nụọ obodo ndị ọzọ. Mana ịbịa na Africa, before Africa nụọ Africa na obodo oyibo, ọ na-adị difficult. Why? Because they want to be more than their fellow Africa. Mana ọ bụrụ na azụrụ gị ọfụma, gị ma that na ọ karị gị mma na ịnụrụ nwanne gị, o nwegoro ka o si dị unu na-aba anaba. Mana ọtụtụ ụmụnna anyị bụkwa ụmụ nwoke kwesịrị ịdị na-akwanyere ụmụ nwaanyị anyị ugwu, na anụ ya ka eme ya ka queen of the world, ka eme ya ka ezi nne. Then ha pụtazie ha were ụmụ nwaanyị anyị na-agwọrọ ajụ. So that is why I don't eji carry that side. But what I want to tell all of you about eze, Igbo nwere eze, n'ihe a na-akpọ eze bụ ndị a na-akwanyere ugwu. Mgbe ọbụla ị mụtara ka esi akwanyere mmadụ ugwu, ma that na automatically you are eze already. Maka onye efe eze eru ya aka, ọ bụrụ ka na-ekwu n'okwu, ọkwa ndị Igbo na-asị onye efe eze eru ya aka. Onye Igbo ga-abịakwasị gị na Igbo enwe eze, onye Igbo ga-asịkwa gị na Igbo nwere nsọpụrụ. Ijugori ha sị ya kọwaa gịnị bụ meaning of eze, ga-efu n'okwu a na-ekwu ịghọta ya. Because eze bụ ndị onye kachacha, onye kasịsị n'otu ahụ unu nọ n'ime. Like ịbịa n'obi nwanne kịta asị gị na Okechukwu bụ eze obi nwanne.
ịbịa na IPOB asị gị na Nnamdi Kanu bụ eze IPOB, ịbịa na Masop asị gị na Wazirike bụ eze Masop, ịbịa na Nigeria asị gị na Tinubu bụ eze Nigeria. O nwere ihe ọzọ bụ eze? Ọ bụrụ na o nwere ihe ọzọ bụ eze, write it down. People have been deceiving you because they have become evil. Many of our people have committed evil, committed adultery. That is why when they see people that preach the truth, they will never join the group. They will never join the life. They will never share the life. They rather join people like them, people that committed offense, people that already going against the will of God. Which is God in our Igbo bụ Chukwu. Chukwu bụ nna anyị, nna bidoro ụwa, nna bidoro ezinụlọ anyị. Ọ na-edu n'anya. Ọ bụrụ na ị geghị m ntị taata, ị ga-ege m ntị echi, maka na mgbe m na-akpa afa ọsọ m nwa bụ onye ga-apụta na social media nke ụwa niile wee kpọọ onye Igbo afa wee gwa anyị mere ihe ọjọọ. I have been telling all of you people about Obi Kubana, about Chief Money, about ndị niile na million wuru akwa ọkọ. They are the product of the colonial masters. They are not Igbo blood. If they are Igbo blood, their behaviors is totally against of Igbo race. And I can challenge, I can stand it in any global world. Because ndocha mi ha na-akpọ human right. If they have human right, aso onye buru ụzọ kpatanya cheta ụmụnne. Kedu ka a ga-esi kpata werezi ha kpatara wee na-ama ụmụnne ha aka na-efe ego, na-atụ ego na Westbin, na-atụ ego na drone, mana ihe nọ n'akụkụ ha niile na-ekpu anya ka eweta ofu ego. Common ofu akwụkwọ ka na-achọ ka were ha were bansas chụpụgo, were polisi chụpụgo, were ndị amị chụpụgo. Ọ bụ ihe ha ka na-akpọ dictatorship, ọ bụ ihe ha ka na-akpọ suppression, ọ bụ ihe ha ka na-akpọ slave. Ono nso eru aka. You cannot come boldly to public and condemn evil, but because you are dreaming to do evil. Nyamere ife onye ọbụla na-eme evil is support why, because you are planning to do evil. Ejide gị si na ọ bụrụ ọsọ gị na-eme evil. Mana anyị nwa bụ ndị emebeghị evil. We make sure that the whole world stand in one place. Either we all make evil to be legal to the whole world, or we come together to condemn evil. Because ihe ndị ka mụnwa na-eche bụ ka anyị mezie ka ihe ọjọọ bụrụzie law, ka onye ọbụla merezie ihe ọjọọ gaba. Because we follow the truth, we follow the humanity, we follow the love. But many of you people have depart from love, depart from unity, depart from togetherness, depart from respecting the law. Nkata kpara befe agaba n'ihe. Because unu pụta na social media na asị na Igbo niile bụ ofu. Kedu ka Igbo niile si wee bụrụ ofu, mana enweghị onye Igbo na-echeta na Igbo n'ala Igbo dị ndụ. Onweghị onye Igbo na-echeta ka ala Igbo dị. Kedu ka mmadụ ga-esi wepụta sị na ya bụ eze obodo, sị na ya bụ igwe obodo, mana arụ na-akpa n'obodo? Can you comment it here? Instead of unu pụta ịdị na-ekwu maka ihe na-eme n'ala Igbo, unu abịa na social media were na-emere content. Na Twitter, na TikTok today, somebody na-asị na ihe a na-ekwu na Igbo enweghị eze. Mfu na ha natabago. Ọ bụ na ọ bụrụ ihe ndị ha na-ege from me, because na mụ agwago ndị ba isi ha that na the reason nji wee na-ekwu onwe onye nwere ike ịsa anyị igwe okwu n'ụwa ọ Igbo adịghị ekwe ka emeghe intimidation. Nke ahụ bụ ihe Igbo amụnyere ha with that. Enwere m ike ime mmadụ, enwere m ike command gasị onye Igbo, mana enwere m ike ịgwa gị eziokwu asị onye Igbo. If no nwere ihe dị iche dị. Enwere m ike ịpụta kịta sị gị you must do this. Enwere m ike sị gị you must do it, but mụ amameti gị aka force ọ ga force like kwanye gị like iji mara gị atọ ebe m na-eje bụ ndị mmadụ kwuru n'okwu sị na you take the horse to the river but you will never force the horse to drink water. So otu aka okwu m na-adị kịta. Mma agwa gị sị gị you must follow me, but na ọ bụghị na ọ bụ must na m ga-adọ gị aka. Does not mean that na mama ha ihe ọjọọ na-eme. So isiokwu m bụ gịnị? Na gị nwa bụ onye nọ na social media na-ekwu na Igbo enwe eze, Igbo nwere eze. Na so ndị na-ekwu na Igbo enweghị eze bụ ndị a bidoro gụba akwụkwọ started from Anambra State. They know they respect their father, they know they respect their mother, they know they respect their culture, they know they respect the lineage of where they came from. Ha na-eme ihe ka nke a. Onye mere Enugu Aguleri na Ụmụleri ji wee nụba ọgụ ana. Ọ dị na history, go and ask question. Ndị na-azụ ihe nzọrọ nzọrọ ọ kịta ọ na-abatazi ọfụrụ na Nsụka na-abatazi ma igbu mmadụ ma ihe niile ọrị batabago because everybody want to make money. Ije na ala Nsụka fụ ndị a niile na-arụ ụlọ elu, ndị a niile bụ milionia na Nsụka aka ha dịrọzi ọcha.
maka nna agwa ga na m agwa gị ka ọ dị na ọ bụrụ na si n'obodo ga-adị mma obodo ga-adị mụrụ si n'obodo ma ndị ma ọ ka ma na atụrụ bọmbụ ka ekpochasị anyị niile ka ndị ọzọ bịa dozie maka na mụ na ndị rere ule ama nọ nwunye nnu tebụl bikos na ọnya nwa bụ ihe mere o ji adị ka mmadụ agresiv kọs mụ na ama m na Igbo ajọ mmadụ and you need to apologize. Mụ na gị mma atacha afụ mee ihe ọma megide ihe ọma from how many years to going to 50 years na-eme ihe ọma gbaa mbọ ọfụ na mmadụ emejọ mmadụ gbaa mbọ na mmadụ ekwujọ mmadụ gbaa mbọ na mmadụ eri ego mmadụ gbaa mbọ na mmadụ agba amasị gbagide nwanne m gbagide mbọ sacrifice gị ihe niile sacrifice gị ihe ọma niile wee ruzie in the land mma emezi enjoy of my sacrifice. Mụ na onye na-enwenwughị ike ime sacrifice na-egbu mmadụ na-eri ego mmadụ na-edestroy mmadụ na-eji nke nwanne ya abụọ ọgaranya ka mụ na gị bịa bakọba akụkọ for what? Onya bụ ife ahụ ị na-enanya na-ese kịta nya ka m ji wee sọpọtụ Biafra maka na Biafra kọwara na onye ọbụla ga-anabie were akọnuchie wee rụba ọrụ then automatically ọ bụ na Biafra bịa ihe niile ime ọrụ na-ezuzugharị n'airport ọma nzuzuzi eto ndị Igbo ihe Obi Kubana na-amachagharị ebe na ọma amachagharị ya go and check the kind personnel the kind caliber Obi Kubana na-emekọ the whole these richest people nọ n'ala Igbo ịma na ihe mere ha rich bụ ihe mere gị poor. The whole, all of them are working together and you are claiming that they are the good one and the God that make mercy to everyone blessing them. No. Now lie. Now capital lie. Somebody na zo ozi Igbo ndo sna ya ba ato eze onye ifite dum mana Igbo niile na ana n'iyi na bennia. Even Anambra bụ territorial o kwesị na-take care of. Anambra na-agba yaga today onye akwesị bụ patron of government mana ọ bụ patron of government because government isi abụta ihe niile ahụ nwere ke wee zọọ ndị mmadụ ndụ ọ ga-emekwa ka Ifeanyi Ụba na-efe isi kpakakpaka because ọ na-achọ ego ga-eji wee ga ha ya because ihe eji egote mkpụrụ obi ndị Naijiria bụ ego ewepụta ha na ego otu a nwanne gị dance ban in tune of ya enemy because na eji ego wee zụọ unu onye mere unu amabi without money but ndị dị ka anyị ejiri ego zụọ obi siri anyị ike ya ka anyị ji ekwu okwu like this because na onye na-ekwu okwu like this amarugo that ima nwete ni shishi ima nwete ni help from these people highest nwete calamity. We know all those things before we start saying what we are saying because as far as na nna anyị bụ eziokwu ka ọ sa anyị kwube na onwe onye na-ekwu eziokwu ya emecha na n'iyi that is eziokwu ka m na-agwa gị and ihe nji agwa gị eziokwu a because ị bụ onye Igbo so unu na-ekwu okwu maka eze dị ije nyere ata eze nsọpụrụ maka ego o buru na Nigeria ego ndị Nigeria o butere na Nigeria onye mechasị gị na Awụsa bịa emeri o ji wee bụrụ ọ bụ today ndị a niile na anaghị anụ ndụ ha na Okechukwu ukwu na-abịa mana ndị ahụ kwu na-achị aka ndị anarụ ya aka n'ike ị nwee ike ịkpọ ndị mmadụ afọ ụfọdụ pụta na social media asị gị I don't call by name because I don't like respect just kwuo okwu ma akpọghị afọ akatakpa tigbuo gị there are you mad ị na-ayị ara nna anyị na-atụ gị aka sef ọ bụrụzi ịkpa afa common ọsọsọ gị na-aza afa mkpọrọ gị na-asị ka ejebe court of the law ịmana many of you people think you are wise but na mgbe anyị chọpụtara na unu ncha niile bụ evil onye mere the people nọ n'ala Igbo kịta ha ga-atagide afọ until ha ekweta ihe anyị na-ekwu ọ bụghị m ga na-ata dị afọ afụfụ nga na-ata bụ na m ga na-echere unu echiche ọma afụfụ nga na-ata bụ na nna echere echiche ka m ga-esi wee destroy ndị a na-akpa afa afụfụ na-ata bụ ihe nga na-eme ka nna anyị Igbo kunye n'ike wee kpaa ike na mmụọ na mmadụ ka ụmụ ndị a nwụba n'ike ka ụmụ ndị a yaba ọya ka ụmụ ndị a nwebe problem ka ha nwebe problem ka ihe niile ha ji aga bụrụ a problem so ka ha wee kweta na nna anyị Igbo ka dị ndụ na ọ nwụrụ anwụ ọsọsọ afọ unu ga na-ata m everyday bịa na-ekwu okwu that is all mana unu ga na-anwụ a ga na-egbu unu na-asị nwaanyị dị ime wee tinye nwanne onweghị onye dị wickedness onweghị wicked ka wicked na-abụrụ that na isoro Nigeria government wee na-ewere resources of your brother your sister your village to have it alone enweghị ụdị wickedness karịrị ha all that wickedness be leading ndị ahụ to do that such a thing because ọ bụrụ na ego na sakuleti kosa sakuleti na Germany nke bụ na ọ bụ na ide arụ ọrụ gọọmenti akwụba gị ụgwọ ọ ga-adị difficult ịfụ mmadụ ije commit a crime ọ bụgodo crime ga-adị little mana duto ndị dị ka ata eze ha duto ndị dị ka Andy Uba ha duto ndị dị ka Peter Obi ha duto ndị dị ka Imoni ha duto ndị dị ka Obi Kubana ha duto na ha nwa na onwe ha bụ the product of the evil colonial masters ọnya mere na ha nwa ga-achọ ka ịnwụsịsị ya ka ụmụ nke ha biri mana na ala si na ọma ume kama ha pụọ na ya ka ha ji nọ na Lagos ya ka ha ji nọ na Abuja because ala Igbo na-achụ ha ọsọ maka arụrụ ana niile ha rụrụ ka ala Igbo ji achụ ha ọsọ ndị dị ka atọ ha si na ha nọ n'ala Igbo ine na-ekwefu na ha nọ n'ala Igbo no one leg n'ala Igbo one leg ebe ọ bụ na ha nọ n'ụwa niile ya echekie
because ala Igbo ka dị nsọ wee ruo today. Ndị nke dị ka akwa ọkụkọ ha na-aghọtara ihe na-eme n'ụwa bịazi n'ụdị ka ha art ya ifuru ihe na-eme ha now. And ndị nne ha na-ejere ozi bụzi ndị na-achị ha ọchị. Ihe niile a na-egbu n'ala Igbo eburu ma Simon bụ ma Nnamdi Kanu, which is na m amahụkwa na wede na aka Simon ọdị na ndị na-asị dị ekidnap mmadụ, nke a ka m amahụ maọbụ aka ya ọdị na ndị na-asị gbuo mmadụ maka na gị na ya nwere exchange of word, amahụ m. Bet na ihe ndị a niile ha na-ekwu na social media maka na onwe ndị na-ekwuchi eme ọzọ, like ihe niile na-ekwu ọ na na-ekwucha ma eje emebe ọzọ, ịma na mama kata obi na-ekwue, ịma na ndị niile na-agwa okwu na onye itinọ ha rịat ga-abịara m, mana ọ bụ na na-ekwu na-emie n'ọkpa, na-emie n'aka, na-emie n'uche, na-emie n'obi, enweghị ụdị echiche ndị a mkpọrọ afa ka ọ wụọ ọkọ n'ụwa, ha gbuo m ụwa niile emebie. Ma mejechaghị ozu m onwe ihe mere m ụwa niile emebie, because na ama m na ụwa bụ nsọ ka eji wee mee ya, maka na onweghị nwaanyị anọghị na nsọ bifo amụọ gị. So na ihe niile na-eme n'ụwa one day m ga-agwakwu na Chukwu kere n'igwe na n'ụwa ọ ka ya emecha m ihe o ji wee bụrụ ezichi na ọ ka nwere onye na-ene ihe niile na-eme n'ụwa, onye nwa na-eme nke ọma, onye nwa na-eme nke ọjọọ. So who am I to blame? So n'unu ncha niile nọ na social media today, ụmụ ife nchọrọ ịgwakwa gị, onye ọbụla na-ekwu okwu Biafra ana m agwakwu n'ihe o, maka na ihe nji ekwu okwu nke a bụ na onye ebe akụrụ zoro kịta, ebe akụrụ bụ ndị ochi zoro. Go back to your village and talk to your village youth. Go back to your village and talk to your village security. Everything about Biafra is already crumbled back to village. Nnamdi Kanu batakite funa ihe ọ ga na-agwụ. Go back to your village and identify yourself and protect your land. Everything about Biafra is not about staying on radio Biafra, staying on radio, staying on anywhere talking rubbish. Make sure that you identify your village. Make sure that you are sponsoring your village youth. Make sure that you are sponsoring your village security, and make sure that your territorial is protected. Maka na ihe unu na-eme abịa na social media abịa ebe ọ na na-anakọsị ego nke ha akwụsịgo. O mehe n'izu ome n'ọnwa. Our land need to be integrated before Nigeria, because no bụ gọvanọ anyị mere na anyị ka na-aza Nigeria, ọ sinetọ anyị mere na anyị ka na-aza Nigeria. O nwere okwu ndị Okeke kwuru before mbịaba na program a, Tinubu, Atiku, Obi, get out from the power, all of them. Why did he say so? Because no Obi na pretend too much. Obi bi eme na Igbo adịghị n'otu. Obi bi eme na Nnamdi Kanu na tafu today. Obi bi eke na-enye the useless people ịmakwa na ha nwanwe ha bụ Nigeria mana ụda madịnata nke bụ na onye Igbo gachi. Because ihe ji wee create Nigeria is because of resources in Igbo land. Ihe ji wee mee Nigeria unity because of resources of the Igbo land. Nya mere oge abịa ikwu na anyị na-achọ Biafra, ha na-anụ ọgụ because na ha chọrọ ka anyị were ndị Niger Delta ọ ndị Ikwere ma ọ ịgba nke ha chọrọ ka anyị were that side. Ha chọrọ ka anyị bịakọta ọnụ. That is why they fighting. That is why they making sure that we will not connected again. That is why they arrested Nnamdi Kanu. Let him know they preach the unity of our people southeast. They know what they are doing. Tomorrow onye inwe ike gasị na ya bụ onye Igbo. Tomorrow sị na ya bụrụ onye Igbo. Tomorrow kenke kpọrọ onwe nke ọzọ gasịkwa na ya bụ onye Igbo. Nwanne echi ya abụghị onye Igbo. Unu na-abịa na social media na-ene n'ihe niile na-aga. Onwekwunu anụmasị unu na-abịa, many of you people are evil, thieving, na-egwu ndị ọcha wayo. Onye nwere obi igwu onye ọcha wayo enwego n'obi igbu nwanne ya. A lot of things destroy you. So unu echekwana na peace na-abịa nke taa ka nke echi. Mba, adị m preach peace. Ihe na-preach bụ exposure. Enwe ndị a ga-emegodi ka ha mata ihe ọjọọ ha na-eme, then they apologize. Then we now begin to look for peace. Maka many of you people che na peace bụ just no okay ka anyị bịakọta ọnụ ngwa I forget it. No, a ga-akpụ arụ n'ala Igbo. A ga-expose ndị a niile mere ajọ ife ka that lifestyle happy bata gị ime ka ịma na ndị agba ajie ka ha mere. Maka many of them bụ ndị ọjọọ, ha serve gị evil, ha eme gị evil. Maka onye mere evil n'obodo oyibo ka bụ onye evil ka ọ bụ n'ala Igbo. Ndị na-anya na-arụchago ndị hotel, classic hotel, jegoro na village ya ka ịfụ na people ka na ayọ nri ayọ.
Why can't you build like 2 rooms ga-ezuru gị na nwunye gị na ụmụ gị, then i were nke ọzọ mee ka o zuoro ndị ọzọ dịka nna nna anyị ha si wee kụziere anyị, mana ịpụta gị build ego ị ga-eji zụọ about 5 or 6 family to be in a good position than before they can commit a crime. Ije were ego ị ga-eji wee zụọ ezinụlọ gị, imebeghị ka ezinụlọ nke gị rijuba afọ, imebeghị ka osote ezinụlọ gị rijuba afọ, imebeghị ka ụmụnna gị rijuba afọ, iwe were ego ị ga-eji dozie obodo gị, mmụọ obodo gị nyere gị ego ka iwe bịa wee cheta obodo gị, iwere wee jee kpuo oke ụlọ na vileji, agụ ka na-agụ, ị na-enyezi ha rice small small, na-enye ha beans small small, mana 1 room ka ibi na that kind mansion you build. This is the preaching of the religion before. This is the preaching of Reverend Father before. This is the preaching of the pastor before. But now all of them are evil because they also want to be living. Before, pastor cannot drive a car. Before, father cannot drive a car. Before, father cannot build a house. Before, father cannot do anything. But now they are doing all of them because they are product of the evil doers. And that is why people like us, when we are talking, we don't care how you listen, how you watch, how you share. The truth of the universe must conquer. Maka ka maka nna isi wee bido obodo. Aka maka ezinụlọ m si wee kwuo okwu. Ọ bụrụ ife niile nna m mere bịa dị mma. So onwe nke na-emekwa emekwa. Ya ka nji agwa ụmụ Igbo niile, go back to your village. Onwe nke dị mma ịkwado ya. Onwe nke na-adịrọ mma were na aka unu wepụ n'ihe na ọka nna isi wee kwuo. Ekene m unu. Agaziri onye ọbụla. Anabago m. Da great Biafrans, daalụ, great Biafrans, you are hitting it louder. Say it loud. Daalụ nwanne m. 1 hour ka m kwuru na nga na ebe ma nọ karịa. So ana m ekene unu, m nwere ike na-acheta na oge ihe. Onwe onye m ga-akpọbata na stream ka okwukwu okwu. Ọkwa ndị na-ewepụta foundation. Onwe foundation ị nwere n'ala Igbo ịma ị ga-eji na-eje ozi wetie ka anyị kwukwo ka m mee ka ndị mmadụ mata. Maka na abụ m somebody wetara ihe gbasara Obinwannem Foundation ndị ọjọọ bịa gbuo ya, na-etret ndị nji arụ ọrụ, na-etret Igbo niile ji arụ ọrụ, ha ncha niile were ụjọ wee na then ọ bụ na onwe kịta na ha na-agwọtọsi onwe ha na mụ nwa achọghọzi iji Obinwannem wee gaba ihe mejizi Obinwannem na-eme biznes ihe gbasara foundation onye ọzọ kreetie ya ka m wee bakzie gị nyekwuo ogo support ndị Obinwannem na-emezi biznes bịa ha mee because ihe dị m mkpa afụgo m na emego m eprichgo m everything. Achọghị m inwe organization a na-akpọ m leadership. Achọghị m inwe that nonsense. O nwere ihe nji eme. Ihe m chọrọ bụ ihe gbasara onye ọbụla nọ na business of agriculture, onye ọbụla nọ na business of farming, onye ọbụla nọ na business of creative, carpenter, all those things, saloon, all that thing ka m na-abịa n'ime. Ụmụnne m nọ na China very soon ị ga-afụ ma kpọbataba ha bịa gwabụ ihe dị na China ịghọtago, gwabụ unu kwuru esi survive ụmụ ihe na-ebunata na China mana Japan ma ihe niile emechi ga-afụ ya ịghọtago. Nwere website na-achọ ka m create website of all the product of the everything we needed in Igbo land will be inside that website, and the address ndị ga-adị ebe bụ address ndị company ọbụla ebe ya ebite cheap. Then ọrụ Obinwannem ga-abụzi na anyị ga-agba mbọ fụ na ndị company na ya na-arụ bụ ihe ga-abara anyị uru na ọ bụrụ anything get destroy anyị dịka ihe a na-akpọ American standard, German standard. Obinwannem ga-agba mbọ na ihe ọbụla na-arụ na-ebunata from China na ọ ga-abụ standard. Ọ bụrụ na ọ bụ nke enweghị power mma na ebe agwa gị na nke a kịta enweghị power na nke a can work like 1 month 2 months or nwụọ, nke a can work like 3 months 4 months or nwụọ, nke a can work 1 year. So nyecha gị price. Ihe nna ebe a bụ ime gị ka ị mara ka ndị ọzọ si dozie ebefa wee gwabazie gị nke bụ akpụrụka wee gwaba gị ihe ịma nga ego wee condemn ajọ ife na-arụ so that na anyị niile ga na ọkwa ndụ maka na ihe na-egbukarị anyị bụ ajọ product. That is the way I can go. So onye a na-abịa kịta na all the foundation, somebody caregiver foundation, ha nọ ha na all the 5 state ọkwa otu a ka Obinwannem si mee mana ndị Obinwannem awugo onwe ha na. So aga m advice ya we have to join caregiver werezie ha na-aga gbaa mbọ for that na onye ọbụla bụ onye ọ na-atụ n'ọnụ we can support you ghọtago. Ntinye ego n'Obinwannem executive were eje nye ghọtago. Bet ọ bụ ma m nwe bịa na-ewugharị ihe unu mere m ọtụtụ n'ime unu ka na-abịa ana m ego. O nwere onye nke dere m today na-enye m sọ nsogbu Obinwannem nyetọpụ m ego fọrọ n'Obinwannem efuru ya efuru wicked of our people. Ego inye ha m n'aka ego m eti ho na be nna m anyị bịara sị ka anyị mee biznes unu cha niile bịa tiche ego na
na ze ka mụ ka Okechukwu meze nwoke onye bịa n'obi nwanne one day wee bịa kwuo maka business obi nwanne ị na-enye m ego inyere m ego no ntose m were eme business m chọrọ ị bịa n'obi nwanne sign na contract without me ị bịa n'obi nwanne eme ife without me then gịnị na-achụzi unu ọsọ na ọ bụ na ọ bụ ha arụ na ụkpara gịnị na-achụ unu ọsọ bịa n'ụnụ na ihe na-eche bụ onye ga-ebupụta keesi obi nwanne n'ụwa ka m wee dugoro obere popular ka ndị mmadụ wee jụọ m ajụ ka m wee si ebe a pass kwuo m message I'm waiting for all of you wey be say you don't understand what business is all about. Go and read what business is all about. Before you sign in any business, you have to read the constitution. You have to read the contract. Make sure that you know what you are doing. It's a message. You understand it begin abia. It's in yes, ask money on abia ka ime business. Genyere umunna ya ka future business, not business I be cheche boss. In aboso for what? I still there for Obinwannem. Obran rire go Obinwannem close go Obinwannem. Obinwannem still there. Gidigbam. Anaghị ejere court na ọ nọ n'ala Igbo, ọ nọ n'obodo Igbo. Ọ nga igbaga ọsọ. Because you gaghị ebido business, you gaghị na nurture the business you started. Onya mere unu chani na-eji ezu oshi, onya mere unu chani na-eji eme ihe ọjọọ, onya mere unu chani na-eji ekwu ajọ okwu n'obodo. Because ibido you gaghị try suffer for it. Ọ bụ na m bịara bunye ego si binye m ego ka m were emere my personal business okwenedi. We created a company, a United Igbo company. Si ka anyị na form all these things, si ota we mee. Many of you people jego je chuba Biafra. Many of you people jego mebe go ihe gbasara ihe like. Then mu nwa na ụma na akpọzi ndị mmadụ na akpọzi ndị mmadụ bịa ka anyị mee ihe do na. Onye bịa zo ma afụdị ndị tiri ego, ma afụdị ndị na-ekwu okwu. Then ịma ha that no gwa butere downfall. Enwere ego unu nji wee gbawara ọsọ. Many of you people ebunye property na eburu gba ọsọ. Many of you people ji account na threat. Ana m like nchi ime ihe ana m like ikwenye mmadụ ugwu mana ime ihe m achọghọ n'ụwa ma bụ mmadụ ịbịa mem ọ dịka ma mara ife mere from beginning in Obinwannem or IPO or Biafra. Eji m record of everything ma ndị wetara ego ma ndị tinyere ego ka esi rie ego ka esi mee ihe niile dị adụm ebu m ebu kizog. So kunu na-akpachapụ anya ọ bụghị onye ọbụla ka eji ekwu okwu na social media. Onye ma nwee ike ifu any idiot ge were my photo kwu okwu I no go fit try am n'ụwa ga unless ị chọzi ime ka ndị ụwa wee marụzie na onwere onye dịka Okechukwu because unu na-agbara ọsọ share maka unu mana onye ka unu ma ihe unu adịghị ekpoji court ị na-akpoji court ka gị na ya kwuo gịnị ikwu ofu okwuo 20 ị ga-asachagonu 20 ị ga-ebugonu 10 n'isi wee chọbazie 20 mụ na ga-abụghị ọgbọ n'ihe m na-eme n'ụwa abịara m igwuwayo abịara m imebi ndị mmadụ ihe m bịa bụ ịkụziri ndị be anyị amamihe mụtara n'obodo oyibo anọ ka dị ndụ ọnwụbeghị anwụ ihe njisi gị jee na village gị chọọ ihe ị ga na-eme ka enye gị 1 million naira ije village gị ị bịazi na that face n'Obinwannem TV ị na-agwazi ụmụnna gị na ị ga-emenwu ihe dị ona asị wetara gị ego ha wetara gị na ọ bụrụ nwa bụ nwa onye amaji onye ụmakashi mbịakwa m were ego m wee na-enye gị nwa bụ onye obodo gị a for what enyechego m dị village m enyechego m my village ka ị chere m amaghị ihe ọzọ only media bụ ihe anyị ga-atụkọ ego ọnụ wee bịa oduo ọ ihe m kwuru every state ji tụba ego mgbe ahụ media ka nchọ ka ebi oduo which na the media ahụ na na-ebi udo onye Abia steeti bụ onye me na the media da aga n'iru so na ịbịa ntụọrọ gị aka onye Abia steeti na-emebisi ihe gbasara Obinwannem media not me ego ọbụla ewetara eweje m nke ọzọ nwere ike ọ bụrụ ihe eji akwụ ụgwọ equipment nji arụ ọrụ maọbụ ọfịs chena m na-ezu oshi chena m na-eme ihe ọjọọ chena m bụ ajọ obi ihe niile nkụziri na Obinwannem ga-akwụ ụmụ ụgwọ nke nyere ndị ụka ịnatara ha nke nyere gọọmenti as a tax ịnatara ha na Okechukwu ka enwe power unu fu ha na Okechukwu na-enwe power aka nje nwanne ebe Okechukwu dị more deadlier than evil so na ọ ka mma na gị nwere nwoge ji nwayọ chee echiche ọfụma jụọ ndị nọ n'akụkụ ọfụma bụ onye nwere isi jee kpọọ legal lawyer jụọ ya ese ọfụma for what he contributed or what you did in Obinwannem ọ dị very important maka na m nwa dị eji ikpe adị m eji ikpe believe m na ikpe ka ya eji wee kpete anything ọ eziokwu ịmara ka isi wee gwa onye okwu ịmara ka gị na onye si mee ka kwuo ya ka esemokwu na don't come and bring that hopeless lifestyle thinking of Nigeria colonialism don't bring it because onwe onye force onwe onye ntie mma n'onu wee weta ihe ji wee nyere Igbo aka ọ bụghị Okechukwu ka nyere aka you want to make Igbo people to understand the easier way to do business onwere ọzọ many of you people bịa n'Obinwannem a na-agwa unu ihe unu kwesịrị na-eme unu na-eme ọzọ ọmụnwa tinyere condition ala Igbo ọmụnwa mere na ala Igbo dị njọ na ụmụnne na ndị oyi m niile kịta na mụ na ha na-eme business kịta na because of Obinwannem mana mgbe emego m onye ọbụla ya nọrọ onwe ka m bịazi ka mụ na ndị ụmụnne m mee business
ka unu fụ ka biznes na-adị so nwezi ọbụla na-apụta n'obi nwanne midia ga-eji na-aga n'iru den onye nwa bụ ihe ahụ ịkwụrụ ụgwọ ya fọ kọm bịanụ mmadụ ekwesịrị ịbịa n'obi nwanne ka anyị si strọkchọ obi nwanne ịbịa n'obi nwanne otu a m bịara program na Ebonyi director ga-abịa Enugu director ga-abịa Anambra director ga-abịa Imo director ga-abịa Abia director ga-abịa American director ga-abịa Germany director ga-abịa onye ọbụla ga-abịa nọ na skrim na-ekwu okwu ka obodo niile si wee dị unu agba unu ezi ihu na-ezo were iru Okechukwu wee kwucha okwu bịa nna nweta gị sometimes unu na-eme m ihe onye mere many of you people self ebidobeghị m kpọgbu unu iyi ebidobeghị m tụba unu na-arụsị tụba m unu na-arụsị ebidobeghị m ya mgbe m ebido tụba ha na-arụsị gafe ya na-adazi si nọ n'obi nwanne Enugu na mmadụ nwụrụ o nwere ife mere ọdụ otu ahụ onye nke nwụ na-abịa steeti ọ na-aya ọya before according to maka na o kwesịghị inwe ọ bụrụ okwuru eziokwu mgbe na-eje ọ gaghị eje onweghị mmadụ nwere ike onye menjisi obi nwanne nọrụgodu ihe ọjọọ niile mere onye ọbụla nọrụgodu zuo n'ike ka unu ghọta ihe unu mere onwe unu den nna chetakwazi ọzọ nga na chetazie ịchọzie ka eyi uzu obi nwanne wee gaba n'ala Igbo den ịmazi na ị ga-ebigodo ụzọ nwe na ezinụlọ gị ị ga-ebugodo ụzọ nwe n'onwe gị because many of you people bụ ndị wetara eji obi nwanne wee so mana unu ji obi akpọ uwe na-eso mmadụ onye mere na Naịjirịa niile adịrọ mma onye na-eme n'Igbo land adịrọ mma onye ọbụla chọ ka o nweta nke ya otu ahụ isi chọọ ka isi n'aka Okechukwu nweta kedu ebe Okechukwu ga-esi nweta nke ya ọhị ga-ajụ onwe gị ihe ọjọọ anyị na-emeso nwanne gị ma gị na-emeso m ụmụ gị ga-ata afụfụ ị ga-asị ya esozi ụmụ gị ọ dịrọ possible o nwere ihu na-amaghị onye mere nji abụ na-ekwu okwu na-emekwu ọkwụ n'ụwa niile ka na-ekwu okwu na mụ anaghị ekwu okwu asa anya maka amaghị ụmụ na ihe ọjọọ amụrụ m ihe ọjọọ mụọ ya bata dị m eyuzie agbara m fes na ihe ọjọọ mgbe m bịara obodo oyibo ofu ihe ọjọọ ụmụnne m na-eme akpata ego nsị na amaghị eme maka ama m the consequences at last ịrụcha ụlọ enu tudo akwa dị nwere isi onye bụ ebe ha na-agwa vanity of vanity nke akwa ọkụkọ kịta na Anambra ka na-eme ịmara Anambra bụ destin ọha mụrụ ka esi agwọ ọgwụ ego ọha mụrụ dostin so ha ga-like because onwe ihe ọ na ha mere akwa ọkụkọ na a lot of people ga-adị included ana m ene ha keesi aha anya I just dey look towards for the case ana m ene keesi aha anya ka ha zuzucha only Biafra will expose all of them if the Biafra government did not take over then onye ọbụla na be nne ya nwere ihe ọzọ ndị ọbajeze tabafụ akwa ọkụ ndị Igbariam tabafụ Igbariam ndị Anambra tabafụ Ezobi na arụsị n'ego na ọba na Asaba ọfịa fụrụ agụ bụ na onye Asaba ya tabafụ nke dị onye mara ihe o metere ya na chie ụmụ ụmụanụ bịara anụsị na ihe a mere n'ezi agụ ga-ata afọ ya mfuche ha chena ọbasị ha chena ọha asị ka ọ bụ na ha emere ozu niile ahụ dị ebe ahụ ọ na ha identify m ozu niile ahụ n'ebe ahụ na ha emeghe identify ịma na some ndị pastor bụ ndị mara the history of our ancestors but they use the name of pastor to use it onye mere sometimes I like the way pastor do but what I will never accept the pastor that using the advantage of ihe ha na-ekwu wee ribe ndị be anyị mugu ka aka m achọghọ mana that woman bịara kwuo okwu si na ndị eze agị ga-ata afụ ya in future ndị mmadụ abịago kọba rubbish o nwere ike like ya no a pastor but listen on that word and go and ask your father because ihe na-eme mgbe abụ ọ bụ na ihe mee anyị arọsha je jụọ papa anyị na-ekwu ya anyị nụrụ mana duto na anaghị ajụzi ese ekwuo nke dị mụ na amarọ ekwuo nke dị njụ na amarọ ha nche niile bụ ka isi chọọ ka isi kwuo mana kọ na ọ bụrụ okwu niile ịfụ na social media ka ị ga-asa asa na ọ bụ na ịbụ onye mara ihe na-eme n'ụwa mgbe o kwuru okwu afụrụ m ya esoghị m asọpọtụ rọbish ọ na-eme mana okwu ahụ o kwuru ya in a basic of the structure of culture because na ozu niile ahụrụ n'ike must reconnect to disturb all the Ezago people ya bụ sure unless na kịta ya mere ha ga-ebido n'oge wee kpụba alụ ha ga-ebido n'oge wee jee chọba identify ya family ahụ niile kwa onye ahụ ka esi akwa mmadụ wee gbaa mbọ fụ na ụmụaka ahụ nwaanyị ahụ hapụrụ na onweghị onye nke agụ na-agụ onweghị onye nke ga-enwe arịrị onweghị onye nke ga-enwe mwute ịghọtago
even una anada akwari amahadum of the best una arụchara yadago arụchara oles na ọbụ ihe ọdịnime ana ahụ because na ụlọ ọbụla bụ ụlọ enwetere n'oshi a na hand over gọọmenti ọ bụrụ gọọmenti property gọọmenti amazi ya ga-eji eme yadago bet na nke a wee nweta na akwari enweta akwari ewuchi na mụ amarọ nke ahụ so onye madụ m ekwu much ịkwari ya dị mma akwari ihe dị mma maka ụfọdụ nwere ike iche na isi mmadụ na the house ọdago ọ bụrụ na akịta na otu arụchara ya kịta gọọmenti arụchazie na ọ bụ na isi mmadụ adịrọ n'ime maka na nke na-eso okwu bụ isi mmadụ like ha nwere iji isi mmadụ gba foundation that kind thing because ha mara ihe ha na-eme the government knows all those things because they do it too ọdago so ọ bụ na ọ bụrụ ya ọ ka dịbụ na ọ bụ na enwetara enyocha ya ọ bụ na onwere ome investigation ọ bụ na onwere much like things dị na ya like otu ejide that idiot now ọtago na-achọ ka ọ gbapụ mana ọ bụ na ndị ọcha emebe ajụbago ya ajụjụ ihe niile ahụ ọ na-akọ a na-egosi gị ihe ọ na-akọ ka iwe na-amụrụ akọ but gọọmenti ga-ezi ya because gọọmenti bụ ajọ mmadụ ịfụrụ onye nke na-eklem na ya jidere ya na bọda na-akụ eri nonsense ugwubego what is this nonsense ijidere onye oshi how many onye oshi na cross that place nke a kịta because ọ bago na akwụkwọ ana m abụ mfụcha Nigeria acting sometimes nne ha ọchị ka na-achị ejego mitie gọvanọ ejego mitie nke a na-amachagharị ezigbo mmadụ ka mpịa onye immigration na mpịa ya aka na pịa ya okiri na cheke lifestyle ya na immigration ka ọ bụrụ onwebeghị ebe o riri bribe o ebe ọ sọpọtụrụ ịvụrụ ma ya gafee ya bụrụgodo nke na-aga egbu mmadụ mgbe ụfọdụ sometimes people na-eme even sọsọ Nigeria ahụ na-asọpọtụ na-arụ immigration na Nigeria ọ bụgodo onye ajọọ n'ala Igbo because na ihe niile anyị na-ekwu bụ onye ọbụla si na Nigeria pụta ka anyị jeje chekwaba anyị ihe ahụ ị ga-arụ na Nigeria rụba ya na be anyị mana nchari na-eje na-arụ Nigeria anyị na-ekwuzi ekwu dịka na fight izi ụmụnne anyị nọ na Nigeria kịta na ahụ jidego so unu kwesịrị ime gịnị akpọpụta akwa ọkụkọ a na-ajụ ya ajụjụ ọka ndị obodo oyibo si eme yọdago ajụcha ya ajụjụ ewere edetuo ya gbaa ya n'anwụ ka onye ọbụla mara ihe mere mana ọ bịa na nke unu na-ama mgba n'anwụ unu na-ezo maka na o nwere ndị ya na akwa ọkọ mere ihe nọ na gọọmenti enwere ndị ya na that boy mere ihe nọ na gọọmenti ọtụtụ rich men na that guy na-emego onye na-enyezi that guy ego ji arụ na onye na-enyezi that guy ego ji eme mkpọtụ onye ka ya na ihe ha nwere ka nkọ igbuo papa mmadụ ma igbubeghị ụmụ ya ahụ ga-plan bịa gbuo gị ọ pịọ sometimes unu na-eji aka unu emeta ihe na-eme na unu anaghị adị ndị ogologo ndụ because na ịbụrụ wiked ife onye wiked mana ị ga-amụ ka esi adị wiked wee jekwuru onye wiked onye mere na agụ adịghị aga ebe niile agụ na-anọrọ onwe imegide ihe niile wee chọta ya iwee mara ihe o ji wee bụrụ agụ na-eche ndo maka ọ na ndokọ na-anọkarịrị onwe wetago so many of you people ada like ka ajụ ekwu okwu ka kwesịrị ede maka unu ga na-eze eme sinas so content ka unu na-ekreti content na-egbu ndị mmadụ kedu ihe mere unu ama ngwa akwa ọkụkọ kịta kezi ya kedu ihe ga-asị kịta na-abụ committee of akwa ọkụkọ ịma nkwute nwunye ị ga-eche na okite ọ bụrụ okite bụ problem akwa ọ bụrụ okite bụ problem akwa enwere ihe nwetara n'aka akwa mere na akwa kanọdia enwere ihe nwetara n'aka onye eze Jizọs wee na ọkanọdia enwere ihe nwetara n'aka ọ bụrụ onwe ihe nwetara n'aka ha let judge them ka ha ga akọshọn ha mmadụ na-emere onwe ihe ka chi esi wee gwa ya mana ọ na-egbu mmadụ ọ na-eri anụ mmadụ o nwere ebe o si bụ ya problem according to rubbish Nigeria is doing na onye amụ problem nna dị enweto ndị a na-eme ihe ọjọọ maka na ihe na-esere m na akwa na ikwube okwu bụ na akwa na-eji agwa ndị nọ n'obodo oyibo ji ezube ndị ọcha oshi ọgwụcha maga mugu nke a bụ nke ndị mugu nke a nke maga that is na am like rom ya because ọ mmadụ ka ndị ahụ unu na-eri ego ha unu ezu ego ha ọ mmadụ ka ha bụ they suffer agwago afụ na-ata atata ego n'obodo a ị mara ihe ụmụnne ndị ahụ na-ezu ego ha na kọmputa ị na-ezu ego ha na bankị ị mara ụdị afọ a na-ata so na afọ a ha na-ata izuru ego ha afụfụ niile a ga-anatara gị anọ natara gị kịta nyebe gị nsogbu ndị mara akpọba ekwensu ma ọkpọba villagers mana onye gị riri bụ ego ọjọọ ka isi kpa ego bụ ụzọ ọjọọ na afọrọ ga abụrụ na ịbụghị onye ọjọọ n'iru ndị mmụọ so na ọ bụ na enyocha akwa ọkụkọ na akwa ọkụkọ ha na onwere akwa ọkụkọ enwetaghị ozu mmadụ n'ebe akwa ọkụkọ nọ enweta paatị mmadụ na akwa ọkụkọ nọ maọbụ kedu ya na-akpọ ya kedu eji were apụ mmiri enwiro ọ bụrụ maka na ọ naghị agwa oke ite ọ bụrụ ya ọ na-abụ oke ite bụ problem anyị n'ala Igbo ọ bụghị oke ite ihe bụ problem anyị bụ ndị akpụchara arụsị ihe niile ha kpụrụ
What is the meaning? What is definition of that thing? What is that thing can contribute in the system of our people? What is it going to contribute? And why ndị mmiri nwere na-agwọrọ ọgwụ? What type of ọgwụ ka ọ na-agwọ? Maka na oke ite na arụsị ha na-akpụgbu ofu ihe. Mmiri nwere na-akpọrọ ndị mmadụ je na mmiri. Nke mmiri nwere bụ mmiri, onye mere akwa ọkọ ji si na ihe na-atụnye ọkụkọ na mmiri, na-awụnye fanta na mmiri, na-awụnye property ndị mmadụ na mmiri, nwanne ị na-azụ krokodil. Ifrọm akwa ọkọ gwara ya mmiri nwere. Then mmiri nwere wee sị na iji paatị mmadụ agwọ ọgwụ n'iji ọ bụrụ ka o si bido. So Anambra steeti niile bụ ndị ọjọọ. Ọ bụrụ na ha achọghị ịkpọpụta akwa mmiri nwere tinye ebe eti akwa ọkụ, ala Igbo ga-achụ ha ncha niile jọjiri ha ọsọ ntụkwasị ka ohe nsụkwa pịagbuo m. All of you, they follow all of you one by one. I know how you people operate. And that is why with fear. Because unu chanine bring justice, ka chanine nwere onwe. Mana obu na obu unu mechi unu eme, onwere ndị akwa ọkụkọ onwere. When they start, it's the same way like Nnamdi Kanu. Ana m enye unu ntuju azụ. Onwe ha ga-abụ ma akwa ọkụkọ. Ihe ha ga-ekwu bụ kama ka akpazuzi anwụ. They stay there. Nwoke agago far. Nwoke gara far. No na ma achọghị join ha then. Unu na-eme kịta na anwụ. Unu amaghọ na ụmụnna anyị ndị akwa ọkọ ji ndụ ha n'ụwa niile erika. Because no nwee ndị na-abụ ọgwachado okwu nkịtị sef ha enwe ego. O nwee ndị na-abụ ọpụta ọgwacha were ego nye ha enwe mebi ya. So mmiri enwere kwesịrị ịnọ na that place. Because na ihe niile ha kpụchara akpụ bụ ofu ihe ka ha na-eme. Ọ bụ ajọ ihe mmadụ iwere igote fanta mmadụ mere wee nye mmiri. Ọ bụ ajọ ife. Afụbemegbo na-eme. Onye ka ị na-enye ya? Man, all due to all of you, government, evil. As far as you Nigeria government, you are evil. Because you will never say the truth. As far as you be a Christian, as far as you be a pastor, or as far as you be a Christian, sorry. As far as you be a pastor, as far as you be a reverend father, you can't say the truth. Ige kwugodi ikwufo n'ụzọ. So na ije na ihe gbasara akwa ọkọ. Gịnị ka jie? Gịnị ji onye eze Jizọs kedu arụ anọ na-eme? Ọ kpọrọ ụmụ nwaanyị ụmụ nwoke ojekwu kpọba ha ọtọ na-ekiri isi utu nwaanyị. Ifuge? Ihe bụ ajọ ife ha na-emecha. So mana ọ bụ na onye ọbụla olidigidere wee bụ na ogbugo mmadụ. Mba, onye ahụ a ga-egbu ya egbu. Iwu ka ọ bụ. Ana ga-egbu ya, a ga-egbu ya in general. Onye amị ha na-akpọ ndị amị na-egbu nke ha by fire squad. Mana nke omenala Igbo, a ga-akpụrụ onye ahụ otu agide dat anụmanụ ahụ nke Enugu steeti nọ. Bife egbu onye ahụ, kịta agaghị etizi osisi. Ihe na-ejizi egbuzi bụ ihe dịka forklift, or forklift ka trailer. Kedu nke ahụ na ya na dị a na-ewu ni mmadụ enu. So ekeye ewere ihe a wee nibi enu. A ga na ebe ahụ dị ka ebe one day. Ọ dị ha nashọn ọ na-emeghalizi ahụ ebutuo ya. Adọizie eburuzi eje n'oke ọhịa. Ga-enwe ebe a na-eni ndị ajọ mmadụ. Ọ dị na gbogbo. Onye ka na-akpa ajọ ọfịa. Ya na-akpa ajọ ọfịa ebe a na-etufu ndị mmadụ. So no eje bupu ya ebupu. Ka spirit ya happy na chetazi na village. Far away. Mana ndị niile ebucha ndị ọgaranya kịta nwere ike na-eche na ha dị smart. Ka lapụ nunu na nwere brain. Ọ na-agwụ n'okwu ọ dịka na-agwọ osisi. Ndị wonu ka ọ na-cheta leta.